ugboro 15 ọgụ eghere ọfụma ọ na-agaziwo m na-apụta ọfụma so a na-ahụghị ọghụ ọ bụghị ile onye ji ile ala nwaanyị ma na ịma ha ala so you know that lady cheated on Frank with Chike ko cheat on Frank or cheat on Frank in a funny date that lady or Chike we can apologize that lady okay cheat on you with the caliber of that woman o depende ka Chike si ahụ unless na nwaanyị ahụ nwaanyị na-like isi efere ịla ịma na ụmụ nwaanyị nwere ife ha na-like ụmụ nwaanyị na-like ịsa ka asa ya efere nwekwana ụmụ nwaanyị na-like ka ahụhie ha ọhụụ ọfụma ka ọ ha na-ada fom. You understand? So o depende ife nwaanyị ahụ na-like maka mụ nwa ahụ asa efere ejekọ m ịsaghị efere but mma na nrueghe ọhụ na ọhụ ya eru oge ọfụma mma ahụghị ehumehie mma ahụghị humie ya humie ya ruo n'isi isi dụchọ na mmetụrụ ịlagide na nwaanyị na-emetụ aba ahụ ya ọdụ ka ọ na-akpọke akpọke o nwere ebe na-akpọke akpọke n'ime ọhụ ọ na-akpọke akpọke ihurigo ọhụ that place ọdụka ya sị na onwere ebe ọnụ amụghị na-akpọke akpọke orugo n'isi ị na-enwetazi anụ ahụ ya mma emejide ife mee ka ịchọ na nnụrụ that place nke a na-asị na nwaanyị na nwoke ije jim na-eme anyị ada ejekwa jim na mọzụ anyị nwa na-eje jim ebe anyị na-eje jim na labs because na nwoke ọwụna dụ ndụ labs ga-adụ flexible ya ala nwa ọhụụ nwoke ọwụna dụ ndụ ihe eme exercise ka labs ga-aba dụ flexible yala forget kwa ije bụ jim ọ bụrụ ije bụ jim ibe anyị na-eje na jim ka anyị maa ahụ anyị ka ọ dị flexible ahụ kwesịrị ịdụ ọkpa ka eji ala ọhụ ọkpalụ ukwuru ya dị flexible so ije exercise o nwere exercise a na-eme ime ukwu na labs ka ọ dị flexible because inwekwa anamọzụ na labs gụ ịfụ labs ha nwekwa anamọzụ ya ala nwụzi ọhụ so ya 100% ka m na-agba chi nwere ije labs go freeze kwana if labs na-aba ọ dị flexible ọ dị move ọfụma ya ala nwụzi ọrụ okay so but I'm trying to get with that now ka ihe ndị a na-ara nwunye mmadụ ka ihe ị ga-agwa ha asị onye Igbo ka o nwee ga-atọpụrụ those guys o nwere ịma na ife anọ m na-aga somewhere nwee fụlaịfụ a na-ekwu maka Chike nwee lota experience nwee n'ịla nwunye mmadụ nwee sị ka m bịa ka m tinye okwu n'ọnụ iwe lota experience ị nwere ndị na-ara nwunye mmadụ ka ọ wee ra nwunye mmadụ ịma ihe ahụ ịma asụsụ Igbo ị nwere ike kwuo egbe ọwụwa ofu ihe enweghị kwesị iwe cheta experience ị nwere ịra nwunye mmadụ so ọ dịzie ka ịsogidere okwu ahụ onwe gị n'isi maka ya awụ na azụgidere onwe n'isi ọnya mere nji wee gbagota mba ihe mmiri otu isi kwuo ya ị na-ajụ m ya atụ egwu jụwa m ọnụ jụọ m ele anya nwunye mmadụ ọ na-ajụ m na-atụ egwu ebe na-emetụ amaala ka onye na-ajụ m atụ egwu jụọ m ele anya nwunye mmadụ ọ na-ajụ m na-agba n'okirikiri mgbachere ka m jụọ ọnụ ga-ajụ nwanne ihe m kwuru ihe a post m na-aga ọkwa n'ihu akwụkwọ ka anyị nọrị ọwụmụkwa naanị na TikTok mana Instagram anọ m Instagram mana ndị mmadụ na-abịa na post m ndị mmadụ na-abịa na live m na kọmentị Chike nsị a gụnụ mekwa Chike biko gụnụ nke unu na-akpọzi Chike na kọmentị ka m jụzie gị ajụjụ kategorikali ịhụ na ihe mere Chike case ịrara nwunye mmadụ bifo ala bụ nwunye mmadụ bọtụ nwunye mmadụ emechara m mfụ na mma alago nwunye mmadụ na-ama ha ama ka ị nwere ike ịnareti the experience ịma na ịnọdụ n'ihu akwụkwọ ụmụ nwaanyị mụ na afọ ọnụgụ fụ imigo fụ akaghị ebido chere ka ibidi gị ya ha mara na ma and otu isi ekwu okwu nwaanyị a wee chọrọ m bịa sị m n'ọlaikukwa m na-akọ onye isi ọcha ka onye ojii onye isi ọcha ọ na-akọ nsị
ọkụkọ nke a ọgụnụ ọnya nsị ya oke nsogbu adị ọbịaruo a na-ama amụ ọhụ na-akụghe a na-ama amụ ọhụ na-akụghe a na-ama amụ ọhụ na-akụghe anọkata igwe bere nsị igwe nke a na-ebenụ ọ dụzie ka m na-ahụghị ọhụ a ọ na-asụ nwoke n'obi igwe nke a na-ebe n'ọdụkwa ka o nwere nnọkọta okpozi m si madam biko igwe ga na-ebe obepụ ọgụnụ na-eme igwe nke ebe karịa na amụ mmadụ ka ọ na-ada mmadụ n'obi amụ akịta ọdụkọ ọnwụ nwere onye ọ na-asụ n'obi kpim biko zagoro m igwe a ọzọ bebi ya pụgoro igwe a ka anyị hụghecha ọhụ ọfụma esi oke nsogbu adọ a na-ahụghị ọhụ uwe jide ọhụ hụghecha ọhụ nchọkwa ka njọ ya ajụ ahụ o kwechiri na ọya asamia esi oke ọya wụkwa enyi nwoke mebi na ọ chọrọzi iwe dị nwoke ghọtago ebidokwa ehughe ọhụ n'abalị hụghekwa ọhụ igwe bewekwa si mba ikwe nke a na-ebe otu a ọgụnụ amụ nke a na-atọgoro ka gụnụ biko ka amarụgoro ife na-eme igwe a nsị biko zagoro igwe a biko madam zagoro igwe a bikwa mmadụ abịa tụde m egbe n'isi ana Igbo ka m si wee bịa atụde m egbe n'isi ịmarụ na nke m agwụ na nne m ya nọrụ na Naịjirịa tie okokoko si zagoro igwe a biko zagoro igwe a ka obi wee ruo ma na ọ ya nna ahụghị ọhụ a ka mma nke na-eme o wee zaa igwe o wee wụ na nwunye mmadụ amụmụ wee daa amụmụ jụọ oyi kpọdo isi n'ala because na nne na nna m ụzọ ma ọfụma Isiwe onye Nnewi and eno Scandinavia country the last time m checked eno Sweden. Ihe m chere ịjụ gị wụ that na mgbe ị chọpụtara ndị Nnewi nwere in fact Nnewi so na abịa n'ala Igbo ịgụ 7 community ha Nnewi so na one of them ndị nwere ezigbote strong culture. Ị gara aga pụọ ala ebe ọ bụ na ị chọpụtara n'ọnwa ị gabega pụọ ala ndị njekwa kpụọ ala ntị mmetikwe n'ihu akwụkwọ maka m kwuru na mma akpụ ala ịghọtago mmeje kpụọ ala tikwe n'ihu akwụkwọ because na nwaanyị ahụ agba ndị woman si ya n'ihi azụtara m ewu 7 mmeji wee je kpụọ ala ọ n'ihi enye m 50,000 pounds mmeji wee je kpụọ ala ịghọtago because na ndị ọcha ha amụpụnụ na anyị nwere omenala always Swedish woman Irish woman yeah Irish woman so obi na the country ka ọwụ na visit ị nwere ezigbo amụ nwaanyị ga na-agba ụgbọelu achọrọ gị abịa ka m maragodo ihe transpire during the relationship mgbe gị na ya na-akpa tupu ya abịa visit gị esendrela ya amụ gị ọsị gị snap amụ Chukwu mere ije ụmụ nwaanyị ndị ọcha gụrụ amụ ndị Igbo ka akwụkwọ enwekwa na ọnụ buo dị ibu gbaa dị mkpa ha ege eziri bịa chere enwere otu nwaanyị si ege ezi size of amụ nwoke enwere nke a ga-ele gị n'anya na amara gị amụ gị ga of course nwaanyị na-ege ezi na amụ but ụmụ nwaanyị ndị ọcha anya erughị na ha ala to that level ịmata ya amụ nwoke ga ọkwa ngụnwa na-ekwu na anya arụkworo ha anya eche na ha wụ ji esi na that level mba ha ji esi ụmụ nwaanyị especially ndị UK ha ma amụ ọfụma ụmụ nwaanyị ndị UK ma amụ ọfụma aba nnọ nwoke amaghị alụ ọtụ na atụrụ nwaanyị amụ ama atụrụ nwaanyị amụ ịghọtago na ịchọ ịla dị amụ ịgba ụgbọelu wee bịa ịgba ụgbọelu bịa ele dị amụ enweghị m ike ịtụrụ gị amụ because ntụrụ gị amụ ịfụchago ntụrụ gị amụ ịfụchago enweghị m ike ịtụrụ gị amụ so ka anyị gachi ya n'okwu Chike before m abịa n'okwu Chike ka m conclude with this part eweliwe my brother amen a long distance relationship before nke a umezi ime but ọmakpachana ya long distance na UK to Sweden erughị UK to Sweden here erughị ma orughị 1 hour flight
date will one before. Yeah, wrote that na get na ya joke like get na one you may go in here before like from afar like get na ya joke like get na bathroom you know where that Mba. Chike o me fa ha ma ahụ. Asin chike chukwu mere ji o me fa ha ma ahụ. I won't chike because any spirit because I won't chike any spirit of chicken. O me fa ha ma he ya chombia. So back to you, can ya chombia. Amuke na aju onwe ozi na aju. Yes, it's a drive back to Okuchika. So even jari inachi no Okuchike una. Eche no hanyi. Mkwanu wanyi energy guna ha. Because oge na-eme oyi ụmụ nwaanyị ka nọ wee mara na nche ịnụ nwaanyị mma anụ nwaanyị energy mụ na mma na-alakakwa o nwekwara ụmụ nwaanyị ka ya alakwa na na-alakakwa. Enwere nwaanyị a na-akpọ amụ atụ egwu oge nọ Christ wee Nnewi afọ ewe amụ atụ egwu jide ọgbajie am ịghọtara. So na eche nụkwanụ nwaanyị ịma na energy go na ha. You understand? Ka ọ ghara ide eti ugwu maka na nwaanyị ịnụ nwaanyị energy go na ha ghọ nwaanyị na-eti ugwu inwekwara nsogbu na nwoke inwere nsogbu azụ nwoke inwere ezigbo nsogbu. You understand? Ọzọkwa ahụ na aba nnọ ahamamụkwa maka mmadụ aba nnọ alabụrụ m otu mma onye larụ na otu ọwụ na mma na onye alabụrụ nya and mma anụkwa na otu mma na onye alago. O nwere mistake ọ ya wee fụ ndị ọzọ merinu ekwena ka o mee ego because afụgo m ndị ụmụ ife amechara nụ affect otu mma onye larụ na mma na otu kịta na mma amago onye larụ mma alazi mma ala mma anụkwanye ị ga-withdraw 100%. Ị ga-withdraw 100% because ọ ya alarịrị nwoke ahụ weda na onye ahụ amaala ọtụ na ọma ha ala ọtụ nwoke ahụ ma ife dịka nwanne m nwoke kwurunu nke pụrụ bifo mkpụwe kwurunu si na nwoke ahụ nwaanyị ahụ weda na ịma ala ọtụ na ịma ha ala ọtụ ịpụgoro o nwere ka anya na nwoke ahụ labuo na ya esi ji amụọ ọ bụrụ na ndị ya na ya bi ofu ebe bụrụ na ndị ha na ha like imebi ịnụ nwaanyị na Nnewi birikwa na Nnewi ụmụ nwaanyị lakasị ụmụ nwoke laa na the woman bikwa na Nnewi ahụ o nwere ya esi bunye akpa jewe Abuja ya na nwoke ahụ aja amụọ n'abalị nwee ka ife si wee mekọnya na ya nwoke ahụ ma ife ya abụọ elakwe ọnya mere na ihe akwụ ụfọdụ ha chenu nwaanyị ọnya mere ihe eji ụfọdụ ọnya mere ihe eji ụfọdụ ha chenu nwaanyị ha apụọ iche na ụmụ nwoke na-apụ eje anụ nwaanyị iche na ha amaghị ife ha pụọ jee nụọ nwaanyị obodo ọzọ kpọrọ bata ka agbara okwu ka ọsọ. So na ịchọkwara ịnụ nwaanyị o nwere ụfọdụ ife ị ga-eche eki azụ nwoke asọkwa na ụmụ nwaanyị a na-alaka na ndị be anyị si na mgbochi ọrịa ka ọgwụgwọ ya mma igbochi ọrịa ka egwe agwọ mma ịghọtara igbochi ọrịa ka egwe agwọ mma nwekwa ajọ ọzọ ihe ajụ ma ejụọ m. But enwere damage effect this thing oge enwe ebe ọnụ business wise to Chike enwere any damage effect oge enwe o nwere ike jeopardize some business chances ya oge enwe going forward. Ịma na abịa na ife dị na celebrity life you can predict. Enwere ike isi na n'oge a destroy ya o mee ya ọchawa. Enwere ihe ị ga-eme ihe a first time ịnụ from you so enwere ike feed na the guy so all the possible feed na the guy ga-ada this thing na-eme ya achawa ọ na-achake human life na-achake otu a na-agba ka ọ dị onwe adụghọ nchọ na nwere any effect oge enye because iwọchi ya efu na ụmụ nwaanyị sef na-eblem di nke nwaanyị si
aya jee soro nwaanyị sewe okwu iso nwaanyị eso okwu instead of ya akpọrọ nwunye ụka go na-edozie isoro nwaanyị na-eso okwu efu na-enwego shift of power. Ị na-anya efu na 95% of ụmụ nwaanyị self na-eblem di nke nwaanyị n'oso nwunye eso okwu. So asị m kwuo adụghọ nchọ na o nwere effect, enweghị effect ọ ga-eme Chike. O nwere ike inwe Chike self onwe more endorsement. Ụmụ nwaanyị ga-enyekwu Chike ọrụ self. O nwere ụmụ nwaanyị ji ezigbo ego self ya enyekwu Chike ọrụ. Even self this thing self nwere ike inyekwu Chike egwu oyi edekwu ede self. Enwere ike nke anyị na-aba na-akụ asịrị ya Chike anọrị dị na-edere onwe egwu. Ọ wụrụ egwu oyi ede ka ọ na-edere onwe egwu egeta. In 2 months time or in 1 month time, if na Chike release 17 album. Just post video ka efu na ibe nna gwa eziokwu. Chike nwere ike isute na studio ya kịta na-edere onwe egwu. Na-akụla asịrị. So abịa na celebrity vibe, abịa na all this thing efu na sometimes otu anyị si afụte abụrụ otu o si adọ. Sọsọ ohi ka ị nwere ike izu omeghi effect. Ohi n'ịgbara mmadụ ọ n'ime but ahụbeghị m onye ra nwunye mmadụ ejide ya dịte na-eme ya aga afa instead ọ na-ebu ọ na-ebutu ha bi but ndị ahụ ọ na-ebutukwa ha awụ celebrity. Ifugo celebrity larụ nwunye mmadụ o butuo ya ahụbeghị m ifugo celebrity nye ka na ọkwa Chike ewu first celebrity larụ nwunye mmadụ. Agụmasị enwere achọrọ m ịkpọ aha enwere one of ọwụ onye Igbo anyị ọ rara a married man wụ vice president akpọghị m aha former vice president akwa the lady tara ya and mgbe ọ taga ya detie ya the man ọwụkwa a married man but achọrọ m ịkpọ aha. So Chike ọwụhụ first celebrity mega ihe celebrity aha na-agụ n'egwu ịmakwa na celebrity ọ na-agụ egwu but achọrọ m ịkpọ aha. Chike ị na-anya fụ na Chike na-agụ egwu enwere ike kịta sef Chike dị narị 15 album. Enwere ike album ọzọ ya anụzikwa ahụ ebe Chike na wine ukwu with Flavor abịa post orie the video anyị anọrọkwa ebe a na-akụ asịrị Chike anọrọ na-edere onwe egwu. So to me onweghị any effect ọ ga-enye Chike. Onweghị any effect ọ ga-enye Chike. Because abịa na celebrity lifestyle onye ọbụla na-achọ trending, onye na-etrend. Ọkwa ma na egwu ọ na-ekpọ Chike kịta anya bịa gụọ na enwere ndị ya abịa baa ka ha were anya ha fugoro Chike alarụ nwunye mmadụ. Enwekwara ụmụ nwaanyị chọkwara ka ala ha sef ndị nwunye mmadụ ị na-ekwu na ihe a Chike mere na enwere ndị wụ na ha ga-ebido fantasize waka ụka the guy bie ha ọhụụ. Otu a na-agba ka ọ dị. Ịnụkwuru igere voice message that woman na-asị anyị ekewagoro ka anyị lagoro ọfụ ka anyị lakwugoro ofu before ya na-akwụsịla nya gosi na Chike na-akpọwa ọhụụ akpọwa ọ na-akpọri ọhụụ akpọri because ọ bụ na Chike ahụ akpọri ọhụụ akpọri kedu ibe nwata nwaanyị ga-eji asị anyị ekewagoro ka anyị lakwugoro ofu. Ihe amazi ife ị na-atọnụ nwaanyị wee yọọ ọhụụ ka ụnụ lakwuo ofu before na a na-ekewa. Chike jide ọhụụ ọkpọwa ya ọkpọrọ ihe ya into two. So Chike na-ebi ọmụ ibi ya Chike ebiga ọhụụ ebi ọ na-ebiwa ọhụụ ebiwa. Adọnchọ na Chike na-asa efere because ọ na Chike ya na-asa efere nwaanyị ahụ asị esakwuo m efere ofu but ige ntị ifu na ibe nwaanyị gbara ya oke ya wụrụ na ọ na-asa efere ọ ya asị esakwuo m efere ofu ọ kara isi sakwa efere meaning na the guy adịghị good in adọnchọ na Chike na ibe the voice message 3 times and ama m otu esi akọwa voice message very well. Oge m ga-edi voice message ife ọgwa Chike ewu Chike biko kpọrikpuo m ọhụụ ofu anyị ekewagoro kpọrikpuo m ọhụụ m ofu before ya na-ekewa. Ịghọtago ọ chọrọ ka ọ kpọwakwuo ya ọhụụ ofu. So ị na-anya na ị ga-voice message ya ife na Chike ma kpọwa ọhụụ ọfụma. Ọnya mere m ji wee sị nwoke biko eche ịnụ nwaanyị
biko nụkwa nwaanyị gị na eneji ha aha nụzikwana nwaanyị n'ọmaka because ịnụkwa n'ọmaka eneji gị na ha ụmụ nwoke adọrọ gị vam vam vam. Enwe ụmụ nwaanyị na-ara ajọ ọtụ ị na-anya ọnya mere ịyafụ ụmụ nwoke ma efe ha ya wujide nwaanyị ele aha ma nke staịl aha efe niile ha jee nụ nwaanyị eje nụrụ nke aha ma ha ala ọtụ nke eneji ha na ha hụ ha esi na gụ na onye a wee 5 years oji nụ nwaanyị n'ọnwa Mgbeke oji nụ nwaanyị nwaanyị ya na-ewe 1 week because nne ihe ala wue and ọ na-ege anya fụ na eneji gị na aha. So ngwa na ọkwa nwata nwaanyị ị na-abụghị kwuru nwoke ọhụụ na-ese etirie ya ọfụma ka ọ dụwa ọhụụ na-echetakwa na nwoke marụkwa na ị na-akpọri ọhụụ akpọri na ọ bụkwa possibility na nyanwa ya anụghị. But ihe na-ekwu na enwere ụmụ nwaanyị ma otu esi arụ ọhụụ. Ụmụ nwaanyị ma otu esi arụ ọhụụ na ịlajidobe nwaanyị lacha ya ọsọ bebi nyụọna. But akwa na anyị nwere culture nwee tradition nwoke na-eme tradition na culture abịa na culture and tradition. Nwaanyị Igbo na-eri ofe olugbo na ofe ede na ofe Owere na abacha Enugu na-ata abacha Enugu enwe ike na-akpọri amụ were amụ otu anya ihe eluo ya yori kpọri ya Chimereze abịa na ịlụ ọhụụ tradition ya apụghị n'isi na ibe merụ nwaanyị ahụ ji wee pike kọrọ wụrụ n'ọdịe amụmụ eda awụ na esi n'obi pụta. Ịghọtago esi n'obi pụta and amama omenala ọfụma. So ọ dị ụtọ ife mma mere amụ m ji wee da na ọwụ na o nweghị ife mma ka Chike nwere ike onweghị ife ọma na-abịa n'ife tradishọnal ịma na o nwere ndị ajọ ọsụmụ azụ ụmụazị Igbo. Ịghọtara ebe m na-eje na o nwere ndị amụrụ azị na-amụrụ ha wụrụ onye Igbo nwee ndị amụrụ n'ime Igbo wụ na ha ma ntụ n'ala Igbo mara omenala Igbo. So ife ahụ ịma wụ your guilty conscience ife ahụ ịma ga-eme gị obi gị erugharịa. So na amụmụ dakwara na nwaanyị a kpọrọ wụrụ die wụkwanụ maka ife mma azụ nwa afọ Igbo nwụ. Are you getting me? So na onye amaghị ụmụ ife ahụ nwere ike onwe ife oyi eji ekpọrọ onye amaghị ụmụ ife ahụ na Chike ewu onye Igbo emeghe ya ọmara ya ntụ n'ala Igbo. You understand? So o nwere ike onweghị akọwaghọrị ya ọfụma nwee ike ọmarụgoro amara ọhụrụ n'ife kwuru n'ọnụ ọkpọ ya ịma na onwe ndị fụrụ omenala Igbo azụ ife akọla aka ife kwuru egwu bọta ịmarụ ntụ n'ala ya ịmarụ na ọ ga-eme gị ị na-atụ egwu ife ụfọdụ. But ka m jụọ gị ajụjụ ịma mgbe ụfọdụ ana m adịkwa very tricky although orugo 4 years gbara gị matara so you know my pattern. Ka m jụtụ gị ka m gbatụ gị obere egbe n'ọkpa mana aga m agbaji gị ọkpa. Ịgbajigoro m ọkpa na onweghị onye na-atụ egwu esi nsi iji wee marụ m ịma mazụ onye na-atụ mmadụ egwu. Mba atụ mmadụ egwu onweghị onye na-atụ egwu. You understand? So ihe agbaji m ọkpa gbajie m ọkpa udo dị my man. Ihe m chere ịjụ gị nwanne wụ ịdị good ị na-ebi ọhụụ ị na-adọsa ọhụụ adọsa adọwa ọhụụ ndị ọzọ wa ọhụụ nke gị inwe one guy man akpa ịhụ na those our brothers kwuturu okwu ma Odogwu Asaba na the other guy Chizi ya wụrụ na those guys bịa holiday na nke gị si ha bịa nụrụ asị based on ihe frem and ị na-aga vacation ị nwere ike ịhapụ ha na be gị ofu n'ime ihe dịka Odogwu Asaba na ị nwere ike isi ya nọrọ na be gị based on number one based on na ị na-satisfy nwunye gị asị onye na-ebi ọhụụ and ịdị sure na nwunye gị wee ezigbo mmadụ ị ga-ahapụ nwunye ya because ka asị onye dị good na ibi ọhụụ na you satisfy your wife na ibie nwaanyị ka o nwee ike ịgba n'iro ị ga-ahapụ guy man dịka Odogwu Asaba ma ị gaa vacation Odogwu 2 months vacation hapụ Odogwu na be gị
ị ga-emegbu ya nwanne ama m na ị ga-ekwu eziokwu ịma na nwanne mba ana m abịa ndị Nnewi a na-atụ ashị so I know you will say the truth. Go ahead. Okay. Ka buchi ya azụ oge anyị akpatabụghị ego. Ịghọtago? Nwanne nwe ihe a na-ebughachi azụ ihe awụ. Mba, mbuchi ya azụ wee saa ife chọrọ ịsago. Okay. I'm watching you now. I'm watching you. Nwere ụkọchukwu ị na-ejefu. Nwanne mba gaa n'azụ bughachi azụ. Okay. So, ka mbuchi ya azụ oge anyị nọ Lagos na Amuwo Odofin. Anyị dụ mmadụ na-abọ biri na-eke unu. So, ibigo Amuwo Odofin before. Ibigo Amuwo Odofin. Anyị nwere unu na Apu Estate ka m biri. Wee si na nke na family house wee pụọ jebiri nke m witi enyi nwoke na ofu enyi nwoke mechaa kpọtụ enyi nwoke. Ịghọtago na Amuwo Odofin. Okay. So, ibe njagwa ife ahụ maka ajụ ịjụrụ m. Ana m eseret nwaanyị eseret. Ụdịrị mmadụ m ahamawe nwaanyị n'ike. And nseretikwa nwaanyị ahụ. Ọ bụrụ na ndụ 100% na onye cheat on me. But ife na-aka m obi bụ otu nsi ebi ọhụụ. Are you getting me? Mmeseretikwa gụ na ihe cheat go on me. Ịmazie na onye dụsị ego. Ọ na onweziri ife enwe m ike ịkọwacha ife nwoke ya eji deceive gụ. But na-abịa ịkpọrị ọhụụ. Nna akpọwa ọhụụ akpọwa. Nna mmemme ọhụụ mkpọrị. So ife njiwekwa ife ahụ na oge a dị bụ abiri. Emecha 2 of our friends jee Dubai wee nwee nsogbu na Dubai mụ na enyi nwoke ahụ bi. And among those friends ọgwa m sị m na ndị anyị abịakwa n'usoro anyị nọrọ. Those 2 of our friends nsị oke na nsogbu adọ at least ha nọrọ ka hapụ ebe ha nọ ka ha ghara ịda akwụ ụgwọ hotel abi ka e wee arrange eru ha another flat ebe ha dị ebu mmadụ na-abụ ya kwụ ụgwọ 1 flat ịghọtago maka anyị ka na-ebido uwe ebido. O nwere ezigbo enyi nwaanyị mụ na-ebi oge ahụ anyị niile na biri akpọnata ndị abata soro anyị biri. Everyday ụmụazị na-aba na-achọ ka adọ enyi nwaanyị bam. Everyday ha na-achọ ka adọ the girl bam. The girl o nwere ezigbo ringing tone. Maybe ha na-efile the ringing tone. Onye ma ebi ọhụụ nweta na the girl enwere ezigbo ringing tone ọ na o nwere ezigbo ringing tone. Ịmara ebi ọhụụ that girl enweghị ringing tone. Ọ bụrụ na o nwere ringing tone ịgbarịa ringing tone. Maybe o nwere ezigbo ukwu. Mụnwa na-agbara nwaanyị ringing tone inwe ezigbo ringing tone. Ọ bụrụ na Nokia touch ka ị na-eyuze echenji erunget Motorola oge a ka Motorola flat Motorola na-ewi. Ọ bụrụ na Nokia touch ka ị na-eyuze akwa erungolo Motorola n'ọkụ imebe enjoy. So amụghị m na ringing tone enyi nwaanyị na-edistọbụ ha. Ịghọtago maka nna ahụghị ọhụ ya na-eti mkpu. Everybody ga-ama na a na-ahụghị ọhụ. Even ife ji wee mara m na ntị ihu ọhụ nna gba spika m loud. Ife ji mara m na nchọkwa na ihu ọhụ kịta mma gba spika m everywhere na-eti. Spika ntiwekwa na ịma na nwa mmadụ na-anwụ. Spika tiwekwa na mkpu ịma na nsogbu ụdọ. You understand? So the girl ekpokwana ọchọkwana ịgwa m ọ na-ezoro nya everyday na-achọ ka adọ ya bam ọ na-ezoro nya ozokataziere nya hapụ ife ha mere ha wee kụọ ya ife. Eme otu ụmụ nwoke anyị si eme ịghọtago plan ọ jikwa wee disobey ha ka wee kụọrụ nya ife. Mụnwa na-ewe iwe ọkụ ịchọgo ka egbuo onwe anyị egbusi onwe anyị. So ebe nji wee kọrọ gị ife agụ kịta ka iwe ghọta ebe m na-eje na nwoke ịla enyi nwa mma hapụrụ gị enyi nwa ọkwa dị gị na-anọ n'ụlọ ejebe m afịa nna azụ trade fair mbi na Amuwo Odofin nna azụ afịa na trade fair biri na Amuwo Odofin and nyanwa na-anọ n'ụlọ onweghị ife ọ na-eme then onweghị ife ọ na-eme aka siri ike a na-akwụkwọ ụjọ ọrụ ọbatakwa sometimes ọ nọ n'ụlọ ịghọtago. So nna hapụrụ ha na-ịtọ jewa ha na-abụ sir because nke ọzọ na-ejekwa ọrụ but ọ na-ebu m ụzọ agwata. With your girlfriend na the nna hapụ ha ncha ejewa afịa and ịma afịa trade fair
ịma after trade fair after mechie ịya nọkwa na trafik o bifo isi trade fair wee bata n'ụwa ọdọfe ọkụọ na 10 na ọnwụ na ịma ebe trade fair nna anọkwa na trafik enwekwa m ike imechi after by 6 nọjidokwa na trafik nata ebe 10 nnata ebe 10 sometimes ana m notice na mood the girl adọghọ good but sometimes na-efe iru mebi n'ọrụ ọchọtabụ mama na a na-achọ ịda vam ma o kweghị ọntị ha wee tie ya ife so eweliwe ha mechara chere ịta dị nwa na-achọ ịdọ ya vam ya ajụ na otu isi nweta information because na ha tiziri ife wee kpebe ikpe ka efe na-ese o wee kwuo na o nweghị ife o mere ha ịma otu ọya ahụ nwaanyị kwu ife esi ya onye ala ọ na-akpọbu bifo ọkwa onye ala a na-eji egwu ịma nọ na asịzie na digel enweghị nsọpụrụ na onweghị respect digel wee sị na asị na ha na-arịọ ọtụ na ha na-achọ ile enu na onye nke mbụ achọghị ile enu onye nke mbụ achọ ile enu ụmụ be anyị dị ihe a ife awụ ụmụ be anyị yes ife awụ ụmụ be anyị ha na ọkwa n'ihu akwụkwọ asef ha ya amakwa na ọha ka nna agwa ife ahụ ụmụazị Nnewi kwa ọhọdụ nke nọ ndị mba paahụ ụmụazị Nnewi be anyị kwa paahụ ụmụazị Nnewi be anyị ọhọpụ nke nọ ndị mba ha na-ayọ dị gel ọtụ like na-ayọ ya ọtụ nne etu m ihe iji anya mamịrị ka nta tọfịa na-ayọ ya ọtụ yojidozie ya ọtụ nke mbụ yọrọ ọtụ nke mbụ konji na bastard nke mbụ dị nwayọ nke mbụ yojidere ọtụ yojide ọtụ kwee ya nkwa enu kwee ya nkwa na ọsị ya onye dipọtụrụ from Dubai na-ekwe m nkwa ego maka ịma na ụmụ nwoke ụfọdụ aha ama na nwaanyị makwa ife ache na nwaanyị niile amaghị ife esi Dubai nwee problem bata na spọtụ na nke anyị na-agwakwa ya n'ihi emeri nta na-emeri imo na ya akpọpụ ya ba na ya akwa ya na Dubai iche na ọ mahụ na-emeghị mbunata because bifo na-abatawa aka ọnụ m enyi nwaanyị na ndị a na-abatakwa na anyị niile ya spọtụ just before ha enweta unu ịghọtago ayọjide ọtụ nke mbụ ya ọya okwoho nke bụ ayọwazie ya ọjụ wee setie ya ọkụ wee kụọ ya ife ha na-agbụgbakọzi aka kụọ ya ife so ibe ji wee gwa gị ebe ahụ na ana m eseret nwaanyị eseret ihe chitizi omi ịmarụ na ị nwere mmụọ chiti nwaanyị enweghị ike iji ịlụ ọtụ wee chiti omi bikos ahamahụkwanụ nwaanyị kama ala ịkalụ m ala gbaa m ọsọ ahụ m taiga ahụ m faịta ka a ghara itu ọnọdụ ka anyị lakarịchara bọta ịkakwa ana m ala agba nsịgo na-enwe wangem na-emere ife na Kraịst wee Nnewi ife a na-akpọ ewe amụ atụ egwu a na-akpọ digel amụ atụ egwu nsị amụ atụ egwu a na m na-agba ekonumi efi nke ọfụ n'anya nke bụ nwaanyị ịza amụ atụ egwu amụ atụ egwu nna nwaanyị nke a na-akpọ amụ atụ egwu na mma gbanye efi ma ọfụ n'anya that means enwere ụmụ nwaanyị ikpu ha na-elu abụ kụrụrụ na dagị awụ amụ atụ egwu eziokwu chimere ize mma jere ụfụ n'anya ebe ahụ kpọrọ ya wa amụ atụ egwu ka ọwụ so ụmụ nwaanyị wụ amụ ihe ama ife nwaanyị lajidozi wee bụ onwe ya amụ atụ egwu ọla na skuulu niile ọlago skuulu niile so anyị abịakwa ịkọtọ nwaanyị n'akụkọ na-ebute akụkọ ha nwawa ụmụ nwoke kwa ya adakakwa mụnwa jekwarịta isi ebe ahụ adakakwa na wee jeta isi ka njefu ka o si adọ ịghọtago bọtụ na-akọ na-ebute akụkọ ịghọtago so na ya ahụkwa na ya na-alaka bọtụ na mfu nke kama ala nke ọ ka agụ karịa mmụọ nke ohe ezuru ezuru bikos onwekwa ụmụ nwaanyị ohe ezuru ezuru mfụ nke ahụ agbaara nya ọsọ ịbụ nwaanyị ohe ezuru ezuru ị na-anya ife na ihe emenwe ife dị na gbara ya ọsọ ya egbuo onwe gị ịghọtara gbara ya ọsọ ngwa ngwa nwaanyị egosikwana nwoke na-ele alaka bikos na iji ama ụdịrị nwoke ngosi m na-ele alaka mma gbakwara gị ọsọ so ị na-ebikwa ndụ iwelu akọ na uche wee na-ebi
ka I wee nwee ike nwetapụ ife ị chọrọ. Uche ka eji ebi ụwa, because igochita nwoke ife niile, nwoke nwere ike gbara gị ọsọ na lie. Okay, you understand? So ọ bụrụ nya nwa Chinwereze enwe ajọ ọzọ ị nwere jụọ m before nzu ike. Ka m nụtụ nwanne first of all nkele gị bịa nnọọ biko sofa na m hụrụ gị hụ odogwu Asaba, hụ those my brother, the other of my brother gbatụrụ. So okwu gị gbachiri ike nwanne. Just nụrụ kwụla nnọọ, at least m ga-anụ ya for just 1 hour before m eme Sweden ka nọ Scandinavia mekwu eziokwu ibi obodo iwu imepe nne. Nsogbu adịrị. Ọmalịcha nwere ihe i chere ikwu ka m nụ from Ọmalịcha. Daalụ. Many people na-abash Ọmalịcha mere nke na m na-eme otu gị na nke a si ike ahụ. Just kwuo okwu rapụ ndị mmadụ rapụ. Ụmụ nwoke unu misunderstand if things na marriage or na relationship. Sometimes ọ bụrụ maka ị na-alagbu onwe gị n'ọtụ. Ime ike ọ bụkwa na this ringtone ị na-ekwu bụ igbola ma ọ bụrụ ringtone magụnụ na-aba n'arụ, ọ bụrụ ihe na-asọ mmadụ. You understand? Sometimes when nọgodo na in the world that year, ime ike na ọ na-anụ ka nwoke na-apịa mmadụ onye the person na-aba. Ọ bụrụ mba happiness, ọ mba pain. Water. So sometimes, ọ bụrụ matter of ntisa apịa ya, the woman can still jekwe n'ezi nalụkwa ọnụda ọpịapịa. Yes. Ime ike yakasị everywhere. O jegodugo healing. O heal say that place. Ọ gakwa onye ga-eme ya soft touch. Ọ bụrụ everybody like ibe anyhow, anyhow. Mba. Some people like imago ka ime five can have akwa. So o stop nwaanyị gị ịgakwaga esolu nwoke ga-eme ya ka akwa. You understand? That's that word. Then another thing unu nwoke unu da understand Igbo. Akụfụghị ha na-akpọ attention. Nwoke je ga collect nwunye gị n'aka gị. Or just attention ka ọ ga-enye nwunye gị. And that's it. Ọ bụrụkwa maka ego. Ife m ji join na this life. Oge odogwu Asaba na-asị nọ ndị dị poor na-achụ married women. Asị. In fact, since mụnwa ji bịa ụwa nnụnwụ afụbeghị anybody dị poor na my DM nwa ọnụ na-asị m how far ka ịkwanụ. Ndị na-abịa to me ji nkeleke ego. Enwere ndị ji ego na-achụkwa married women ọwụ so naanị poor. Mere iji akwụfụgo ụmụ nwoke niile a na-asị ha na-achụ married women wee. That is why mbịa online mfụ nwoke ka ha na-asị ndị Chike ị na-achụ nwaanyị nụgodi abomination nka. Ha na onwe na-achụ married women. Ha na-achụ married women karịa young people. That is ihe Oga Kennedy kwuru na he trusts nobody. Enwere ihe o kwuru here, ndị okwu ahụ emego m establish na this platform. Ọ sị bịa be ya kama ọ ga-ahapụ gị n'ụlọ ya gara rent ụra gị ụlọ, were ego akpa ya rent ụra gị ụlọ. Ọ na-apụ isonye apụ. That means ihe a wise talk. That na trust nobody. Or hear me. Let me tell you the truth. I'm married. I'm a satisfied married woman. I'm still satisfied. I'm satisfied in all ramifications. Sexually, I'm satisfied. Physically, I'm satisfied. Spiritually, I'm satisfied. Financially, I'm satisfied. But guess what? Onaburogi imekwa cheating to that your husband not satisfied with all these things. That is when discipline comes in. Self-discipline, self. Na febu nwaanyị na-asị di m cheat. Ọ arụ gị now. Ọ bụrụ arụ dị gị now. Ọ arụ gị. Ọ bụrụ na mụghachi ịkụ n'ezi, m ga-akụ n'ezi because mụghachi ịkụ n'ezi. Adị m akụ n'ezi because nwoke ịkụ n'ezi. Ọ bụrụ punishment gị nụ, ọ mụwa ka nye onwe m punishment. And let me tell you another thing. Before nwaanyị, I forget that nwunye Frank, all of Chike. Overall relationship for kind of so in a good at that woman cheating ebe di ya no for Chike because of Nadia the broke. All oju bi ya niile made that cheat. Why na-agba n'ezi based on na half for that man n'anya. Because before a woman ga-emepụle gị ike, onye nụga nwaanyị o, all the difficult now. Number one, ị nọ na be di gị.
inwe ụmụaka ị na-edegodo anya inwe nne ị ga-esi ịmara sometimes gị na di gị unu gagodo club bata maọbụ gaa party pụta, you will not have the time to go to the kitchen. So for you to now have the time, create a time wee gaa na another man house wee mepee ihe ike ifu that man n'anya. Take it or leave it, except n'ibu akụnakụna. Susu akụnakụna ga just full arm or just mepee ike or ọkụchalịa. Mana ọ bụ na, I'm sorry, I'm Delta Igbo, in case my Igbo other song, mana unu na wata. Igbo gị na-adaba. Susu ya ga-akụchalị o. Mana kwefuga before nwaanyị adị aba mepele nwoke unu ha ga na-emego keekwanụ eligokwa nri emi isigokwa gị gosi m nụ power down na the camera down unu ga-emego those things. Nwaanyị the woman ga-adịbaga so much interested in you. Ọ bịaza be gị o mepele gị nke na-akụchalị akwefuga ife odogwu asabapụ ọ sị na ọ ga-ajọs na-etinye aka n'ebe before my ife na-agani nwaanyị emepe before nwaanyị ga-change your mind, because nwaanyị nwere ike change your mind because or just realize that ọnụgo di. Mana any woman succeed no wee lue na that point o mepegili gị ike after some talking stage in fact all transfer go the love o nwere ebe di ya nọ to you. But a man nwere ike cheat or ma transfer any love to any woman. So ihe na-ekwu na nwoke nwere ike ga chitie nwunye ebe he would never transfer the love of his wife to you. A married man nwere nwaanyị n'ụlọ nwere ike gaa n'iro chitie gbajie sim card, but nwaanyị mee ya interest ya ka nọ. Interest apụgo n'ebe nọ. So as a man, it is very to tell me you found out iwe no and chukwumerije, should I bust your brain? Many of these men na-akpọ mfa odogwu odogwu na-ekwu. Many of these men na-akpọ mfa odogwu na-etinye chest far like this. Ha mana ụmụ nwaanyị fa na-agba n'ezi ha ka nọ na the marriage maka gịnị? Shame. Ọmarịcha 100%. Enwere influential, enwere public figures, enwere some public figures na-agba n'iru. It's not about public figure. Men, public and private. Nwunye fa na-agba n'ezi and ha ama. Mana ma akwụ ihe ọbụla because of shame. Odogwu said something. One of the guys said something that your fellow man will start asking you, nah, can you men or need I call the woman or from or need a man? They will start blaming you. And the truth is, you didn't do anything, but the blame will be on you like you don't call your girl for man. Manina call you get buzo with woman didn't allow mania kawe kwa unye for fuma unye get siga panezi. So the thing is that when he or Unchi know the thing, they will still come to you and say, oh boy, now wow, all the can I even get Sirike, all the can. So that thing he get you more about the man of you put your no count on the marriage, your problem can any children. Or problem can any I'm here for the children. All those lies are in China. My why it's what I say. I got from can you like it? I know see this man he can go come on. Man can one more nga closing one get anywhere. That is a big lie. If you want to go, you go with the children. You can even go without the children. But I need by now swasi. Many men na wa guitar. Abroad talk, they know now when you find Albanese, ha no neighbor maki ifele to say. Okay, I see that ke fe mengi na nwunye gi jime. Onku ga support no this on Albanese. Before Frank digidi fa we bugo into obi ye we kwuo ya. Ima many things that man that bigo. But if chi kowalu no umu nwoke. This thing made Frank on a phone for Fuma, on a phone for on behalf of Frank, then imagine what the Frank is going through. Then I still want to tell you people something. That is how some women too are feeling when you people are also cheating. Some people feel useless. Let me tell you what cheating does to people. You will start looking at yourself. Onadi wasn't complete. Onadi made more for me. Ona give you even a mother also. And let me tell you another thing. All noble woke now cause of a boring sex life in marriage. Ask me how. Yes, some of them are the boring. How now protect the bomb. Protect the bomb. How much cool the thing of Fuma? How does I name and Cabin Kono? In a gazine is in a bam. Who told you that indeed they married at all bam?
married woman kwesịrị ịmakwa n'akwa ya bịa ya sị woo ịmakwa ya eme ihe aka dị nwaanyị asị a married woman ọ na-anaghị nwanne my sister nne ị ga-arụpịa m anya chere nwaanyị dị married ọ na-achọkwa vam for ndị Gen Z. That's what I'm trying to explain here, Chukwumeriji. Kamuna gina me this boyfriend and girlfriend, or Nigeria me bam. So what is the difference? Upon the same people, why will you not come and not tell me that nke was the aqua me not chunky me aqua, and all of them name kono aqua. Another person na no neighbor nya akuchali the thing na akuchali adika don prince this not ja I made the thing on a me zigzag. Mpowa na akpọli ame nkọchara mma akpọrọ jide ọ na-adazi fom ọ dahụ fom ama hapịa ọtụ ọwụ na-adahụ fom ihe ugboro oghe ati ịghọtaga adanne ọtụ kwesịrị ịda fom ọtụ dakwa na fom ịma na ogherigo ịla jidekwa na ọtụ aha adahụ fom ịma ha akpọrọ ọtụ biko onwekwa m ụdọ ya akwụkwa onye nke gị nọrọkwa ọ na-ete ihe mmanụ you understand but nna ala ego before ndebe mmanụ ka m kpọrọ ego rie ka ọ daa fom. Thank you. Udo gani Omalicha. So ụmụ ajụjụ na-ajụ ma ụtọ si ga-affect Chike. Miracle can happen for him or ma affect ya. Just miracle. You know why? Most of his target market women work bụ ndị na-ewepụta the money na-akwụ ya to entertain their wife. My brother, yes, now most of the weddings gonna aga. If you didn't gonna kata now, I made one big show. If you Chike, most of the thing on the Kubo love song now. Nga put Chike to my club, come and say, but how will I want to dance at the club with that song? You understand? So most times, like my friend, when this thing happened, I called my husband and said, hey. Because my husband friend invited him for wedding Munya. So say, hey, the guy almost something like that. It will affect him in that level. Because how many men? Because men are pained. Men be pained. How many women now who were wedding? Oh, I'm okay, they say we'll put this money, we invite this guy to the place. So it's going to affect him in that direction. God knows. Then another thing just chikuni before na George mmadụ George godo onwe or ihe George yourself Chukwumeriji don't praise George yourself all this one na amara m na unu go nwunye some of una mana mmadụ anugo di una can ask the person hi. I'm not calling you, no you. Okay, one don't praise Orlando. You know, some of you know. And you still go after them. And I think the reason why I'm working Jemifa is because married women understand the whole relationship thing. Number one, which married woman wants to call you at 1 a.m. saying, baby, I want shawarma. But a girl on the street will do that. So that is the comfort these men are getting. And which married woman wants to call you and tell you, I have your picture, I'm going to go and post it. And let me tell you something, Chukwumeriji. What is reigning today is married dating marriage. Wait, Omalicha, in your department, you throw more light deep, and which you have time. In a good that now, this time around, and a secret relationship and some married women versus some married men or they may happen. Marriage dating marriage. That's what's happening now. Who is like this now? How? I don't understand. I can't be dating a single man now. I will date a married man if I want to date. My date is single now. Reason. Can you married man? That's what me did too. One, I want to feel the scandal. Because you have something to lose, and you have something to lose. Man, I date a single person. Nature we can say, man, or can one dear Diego, Mobile, Diego, can mayor blackmailing or Napomego. You understand? So why would I want to risk myself with that? Number two, I make a married person because I feel that I feel someone look at that because
nwoke dị young mmasị na ha dị naive or something ha make just singing and me miss kwa gị akpọ gị ebe 2 a.m. You understand? But a married man will not do that with you. Why are you laughing? Chukwumeri, that's the truth. No, you are making points. Don't talk about it because you are making good points. No, go ahead. Even no now, I was like saying because now I'm going to go. You know, turning you the way boncha. It come maybe 2 a.m. Only the married a man mayor. I'm ya kinyo or manage go do that night. Or me Chinese kuzi. But the single man got single and go according to you boncha. So all those things will not even happen. You understand? Then 3 again. Like I said, all this kind of I had to go email. On go when the child. The married woman they will leave the child, they will need see there. Gabalo ya. Ngo about the outsider, magokwa no nwagi bu that one. The papa paying. Everybody be no do. Man, obodo a single woman can a date as a married man. Oscar Tagokwa beg you. Okay, I think the triple one winegi. I'm going to go winegi na I'm available. One winegi that I'm existing. So these are the reasons why married a check is there the thing. Her name is Zumufa. So if you're like this now, okay now I say, hey, to fiapa. Oh, I made the thing. That is why in on social media like this, I will just be laughing because you know where I used to work before in Nigeria. So only so many things I used to go for. You understand? Only so many things I go for jinty anyway, you know. So once the Fed now this cast no a big deal or a story to us anymore. You understand? So if a more for this chicken. So come to talk at you. What in the say in when no work advances even Nilola di Mowota Mombeno Nigeria Mombino Budu Anatogi to go to an name but yeah no married men or many happen. That one's normal. It's normal. In fact, a time will come in your life, you know just will give me the cost. Because most of them they're not there around you, but even they married. 90% of them got but married. And you know go for that. Man, now you go I'm married. I think it's not a problem. That is how they respond. I think that is not a problem. I forgot these things I know. Cost CGC, cost in a jurisdic. Open about by cost. How many people suppose they won't go by now? Many people won't go now. I used to say something. Kanga America some years back before I came to this UK. I no go na ebe ndị Nigeria di. If ever na alụ aka na asakwugo nwanya, ha ọ makwa na di ya abegokwa around. Onye na ala ya bụ this small boy. That is how they discuss the thing. It is as in oh yeah, I put it as a normal thing. So okay, chika bro, if you know, busy news. The only thing that Fuzani for that this Frank Idoho, you understand? Or somebody that we have so much respect for is like an idol, you know, those of us now follow who wants to be a millionaire and all that. We respected the man, and the man about no job now. He attacked her like this or attacked her get back. So we didn't expect that a small boy. The man always public figure. The man was a public figure. Yes. Sugar come up, always public figure. Yeah, he is. So we didn't expect that one do like this. You understand? That guy might be a very small boy when he was doing his show that people respected. But the problem whenever the Frank, you know, it's not even about the malice. The malice is a big deal. But the problem I have with him is the forgiveness he did when the thing happened first. You do not forgive a cheating woman. Because when I said you do not forgive a cheating woman, I'm not siding the men that the men you should forgive a cheating man. When I said don't forgive a cheating woman is your love has already been transferred. So what are you forgiving her for? She's gone and she's gone. And I'm talking to many men on this life. Even if no text message careful, love, forget. Inago. You don't need to now catch more doggy kobobro doggy or your matrimonial bed kobobro your matrimonial bed. You don't need to wait till you catch. Just move on. So cheating was for married man versus married woman. Old Reju now. Old Reju.
And people should not come and say udiri ihe anụ n'obodo oyibo ọ na Nigeria ka ọ na-eme n'obodo. Ọ nọ n'ebe well ọ nọ n'ebe. You know, I need to use the shift they make kind, so it's not really showing. Even in Nigeria, nothing like night shift. My neighbor night shift na. In some people, even man, because when we group night shift, I think one of my brothers, the producer that here, who is Yoku, some people are by attack. In a night shift and a book here. Enwere ndị na-eji arụ ala emasị elekwe n'ebe ị hụrụ chance ebe niile enwere kamera n'ụlọ ọrụ enwere nka ị na-ekwu na some people, not everybody, some people na-apịagodo okwe even ma n'ụlọ ọrụ or the possible. Yes, now that one, why not? No look can make the thing safe. In fact, almost so many people have sent away from their offices because of how mutafana and things like that they have sent. But that's now camera everywhere. So you don't lose the camera. Who gave you opportunity to go and watch it? Even the camera says have the what do they call it? Have police and mobile access to the camera easily. Talk less of your husband that is at home sleeping or your wife that is at home sleeping. I mean, in my way, Nkobodo is not so pronounced. It's because the excuse you can use to cheat, all the tenable, like, is something that you can use confidence and say, I'm a night shift. You understand? And your partner will understand. So that one is different. When in Nigeria, it's just so hard for you to just go all night and say we are not coming back home as a woman. But to men, I don't know how they would just say they're going for business trip and they do what they want to do. You know, it's hard for women in Nigeria to say they're going on business trip 3 days. You know, it's very hard like that. When I never drew all hard that way. So that's my 1 cent in this contribution. Okay. Come from Sugar Destiny. Actually, bido from here, child drop. Sugar, welcome. Sugar no Canada. Sugar, ever no but the same experience. Good afternoon, good evening. Welcome, everybody. Are we talking about Chike or what? Both aspects of the effect he had on his regarding to his business and the relationship and marriage generally. Well, obviously the woman is the one that will lose. In fact, she is a loser as we speak. So the woman is a loser, and even she be one and why are equal. Right? I might offend a lot of people, but I'm speaking based on the training. Okay, Chika will loser. Chika will loser. The woman is number one loser. Chike is a loser in one other way. However, who is the main loser here is a woman, because this woman is a mother. She is a wife. She has kids, and this is on social media. It will never ever end. But for men, even this thing that happened now, as we speak now, okay, ihe mere kita na ile anya kita oga Chike ụmụ di 50 now 40 chọkwara Chike ụta anyị na-ekwu na mma. Don Prince kwukwere ihe a eliaro that is the truth. In that na ọwụghị ụmụ nwoke ihe a mere nụ na ga-emezi ya. Some women are guy on this life now 1,000 plus. Cambodia na 1,000 plus and I wanna know more. I can bet you with my church that 99 point something chocolate chicken as we speak now. And how Chike just for Chike can't once. How Chike even for marriage. How Chike even Chike can even marry 6 of them as we speak now. Where is the answer today? Now, pure and truth. A pastor will wear Chike, even a reverend father will wear Chike, even the one from the CMS, they wear Chike today. Now with 5 women, Chike will even be selective in culture. That's how bad it is.
Do you understand? I am not giving credit to Chike because Agram like kamgbe over 5 days now, it had a trend, right? Ika wike more belong in the comment section. I love to read people's messages. Or even belong before I'm comment here because me too I'm a warrior in the comment section. And I'm a buzo go. I go tell them those messages. I shed tears as a woman. See, I said we deserve Tinubu as a president. Nigeria and Tinubu ganachi Nigeria. Even I like him Obi Chichi. Mana Nigerians do not deserve Obi or any other president. Tinubu can have deserve Ofuma, Ora for Ora, Pepe for Pepe. You understand? That is what they deserve. Because I don't see reason people gonna hide Chike. Nwaanyị ka ọ kacha njọ. Eziokwu ma m mụrụ nwoke l'anya enyi m nwaanyị comment ya in favor of Chike, I go divorce that girl. Enyi m nwaanyị m mụrụ nwoke nwaanyị m chọrọ ịlụ aga m amarị ya na ọwụ na m hụrụ ihe o dere. na-ekwu na nwoke ọbụla gbachiri ike ya gagute ebe enyi ya nwaanyị kọmentịrị in favor of Chike na comment section. That will be the end. Yes, ịwụrụ nwoke gbachiri ike because eshilọta ahịrị mara otu nshishi ga-esi wee tọọ. You understand? Because nwaanyị ga-elecha that thing I know her dear. My point ebe a ihe niile Chike dị wrong 100%. Ma Frank onye nwaanyị but onye ga-agba klaasị n'isi bụ klaasị n'isi as you speak now. Ọ bụ ala n'isi bụ eluigwe n'isi o the wife and ọ ga n'iwu ya. Ahụ m onye Igbo. Anyị ba ishiri be anyị nwere culture enweta ishi ebe ndụ. Ịmana this woman now asịkwa m na ihe di ya mere dị mma but enwere other ways o kwesịrị isi mee ya than ịga meme pride di ga disgrace ya n'iro. Ihe ọ kara ime there are other ways ipepe demand than ịga rama otu n'iro. And otu ọrụ ga n'iro I can bet na ihe awọ the first or the second. Ihe ahụ ihe ọ na-emebu eme ịghọta. But ihe m chere ịjụ ka ihe dị young guy hụrụ ebe ọ nọ. Ka ihe ọ hụrụ ebe Chike. Okay, nwanne. Okay, Udo nwanne. Udo no problem nwanne. Ihe m chere ịjụ gị wụ ka ihe ọ hụrụ ebe this woman nọ ya erie first one which is arụ ya continue rie second one rie third one. Ka ihe ọ hụrụ ebe this person nọ. Chike gwara m nọ na ya likiri older women. Okurie na one of his broadcasts na ana like Okurie yes, ihube ya can give you the video. Okurie ne before this thing is showcase here. Niana like older women and older women comes from him. Imana a lot of men amaro enwe ihe dị iche egbe na egbe. Nwaanyị ru 30 years above ihe ahụ tachiche. Mana a lot of people amaro. Some people are like Hana Karako premature. They like it where you fall into that category. Carry on. Manana Magwadi, why you from that 35 go and above. One eba zaza. Eba reshuta for is a natural gift and it comes with age. 1 or 21 years and a Otam no here now. So 30 years ikuyana kaka ikuya. Ibaze 14 na cheba kita na ibaze ya nime wanne swimming ke no nime swim pool ka Chineke nyere gi free of charge. Iwata. So ana say Chike ihe o je like other people. Oh, imana ote no na asi na onu ribere eribe ya kokwale ya. Onu na eribe ni ama otu taste. Otam no kita ana manu 404 ya wanu nketa. No na bullshit. The friends from Calabar. How just women like this? I feel like I'm test ya 404. Na. It even 404 mbo. I may have some sugar in area no ewu. Try ya 404. You try ya 404. Man is no ewu. What am I trying to tell you? Only you make to be no that late 30s to early 40s. One day careful come a water each. Then that time yeah, everyone phone a boy. Enwere phone no when nke ji ekwu ihe na nke m ji ekwu ihe awụ iPhone camera na adịrị m bada sharp so ya ka m na like iji eme nke Nigerian SIM card m
nọ na this phone. So enwere m ihe dị ịbụọ echuzurule m nke m kara like. So ife m na-achị kọbala gị kịta, Aunty Ndiara, my soul sister, I greet you. This is for my Aunty Ndiara, no other person. So m na-achị kọbala gị wụ maka na Chike test yala others hụ na nke a no this above age. Ụmụ nwoke na-ebe a ala ịlụọla nwaanyị na-ege nọ 30 something years and above. You can tell. And early 40, one in the middle to 40, that 44, 45, 46, one that place will electric bulb, double point on home. Then I'm not do all mirror that age and give what age, but gig rube. Igana nkwana ndị Gen Z, ndị 20 years, 18 years, n'aka bere aka, na-asachabe n'ama na n'elu, na enwere small hole nọ n'elu, na ị waya sabacha ya ofuma, famaro. That is why na-ejenye ha class, tutor, ka ndị chọrọ ịmụta ka ịmụta dị m onwe gị ọcha, ma nutrition gị na-adị gị. Ana m elecho ndị na-eme enyi, m na-elecho ndị nọ na di. At least asị na ngala m event ha akpọ m maybe anyị marriage advice nchiwochi si na enyere onye ara conductor na go die today look me finish among all the women si na ọmụ sugar destiny ndị enye gị biko na power tap on ịnụ na join the live stream because enwere ndị ji our discussion anyị na-enwe na this platform enwere ndị ji ya na-afịnga their girlfriend enwere ndị ji ya na-aṅụ their girlfriend ara enwere ụmụ nwoke ji ahụ nwunye ha na-eme hobby with this discussion. So ya wụrụ na ịnọ here na power tap na subscribe go to my page go and share my post ya wụrụ na enweghị ego gift go on my page and share my post na support ihe anyị na-eme here. My sister ịsọ ndị nọ na marriage ka ị na-enye advice ị na-enye ndị ụmụ nwaanyị dị single advice? Yes, because ihe m ga-agwa gị wụ my status asị na onye nọ marriage 10 years and above which I can call them 10 years and above. I can call them 12. So no be say I get small body, I dey take care of myself. No be small picking, they get. So the cocoa there be say I no nke enyi m nwaanyị say omalicha na ndị lụrụ di nwanne m zigi imbossum. Mwa sugar destiny nzigi imbossum. Ọ na-eme sometimes anọ m na one life ebe anyị na-anọ na Instagram. Somebody I say and I ask the lady, are you married? Introduce yourself. Why even neko? Iwe mbad ya en. And I do give you married in ATH. Or the kejoma fam kita. And I jupum, what is your ineku hana name? And then give my name bam. Gidi bam. Sharp. Because the first day in their life, mother drum, sugar, you married. Yes, that girl will not lend you. Ejumomo, eto. And I'm not feeling 10 years in marriage. If you're one question, I'm shaggy 5 out of it because I'm an age 1, I got 2. So let me give you all. Sugar, you married? Yes, I had married with 3 children, and I'm not going more than 10 years in marriage. Bam. Ota can shaggy. You get? You should have go and get around with you because kita na from no working. They don't know dika fana achu. Here in my you pure truth. Nwoke achọwo gị na ị nọ na di maybe nwanne ịdịrị mma anya you lack to take care of yourself. People hụ m n'ụzọ fana ịga page m anọ m private anọ m open ka people na-ekiri ihe Chineke kere eke they get ị ga-afụ that na awụrụ m obere nwa you know but I know that enwere onye gwara m na this period I nọ n'ime this era nwaanyị dịgodi like this ụmụ nwoke na-achụ ya nwaanyị dịgodi otu a I got you. So far, no one. Why you do it? I will put a like this with the platform. They get. I can't need quite I keep back what can need. Okay, the panel like this. No, why the like this? The platform. Why open and working was up or Sarah. No coven and work in wine. It was that. Aka enwere nwoke gele nwaanyị ilecha esi mba package naanị nye nwaanyị asef naanị isi okpulishi ogwakwugulu gị for 2 months iji waya withdraw ile anya hụgodi na jewelry si ya na ahụ otu ire otu sef you don't pay your rent naanị one so ilecha ya hụ na all fingers are not equal so onye a na-achị ụmụ nwaanyị nọ na di truly I'm a living witness ọ bụrụ na mood lose nwanne ndị a ga-adọ mvamvamva ma ha chọrọ ha chụpụ m na be di
pardon, Omeka Dorovam, Emeka Dor Ojeba, Ifeanyi, yes, Ifeanyi Adakwa were Nkia, Ifeanyi were Cha, Ojeba Williams Abia, before Williams Ejebe Buka, that only funny me. And then now we bound some single mothers in that to put her outside. Funny, you could not chop Ibaka on at their wing, Kebatana dia, this thing, Kekuchegi, all of those things. Man, I've been a married man, truly, married men, Anya Hanoni, where majority of them. And that make me wonder, Lenya Fanya Fanojinoni, or La Muefa, Anodia, call la Guinea Mary. Sometimes, all one wine at Chopukadi Honey, one way or the other. You understand? Mokega loge in a day sharp with this slim otam de kitana. Even after 3 children, I refuse to add weight. Weight a jebonye. And we wait till we help. You know, they are for the why I move from one bob not up lobby. There's a za in everything. You gotta take care of what you eat. Everything intake going in your body. You should consider those things. Yes. You just die your stature, but you never know. Igama, busy rough, because you're chasing that man outside. He doesn't easy the man's mother. No man would like to sleep with his mother. But woman, why am I wrong? And when we catch it wrong, so when a woman look like that, in a year, your husband will start to distance you. You understand? So Oku chicken na ihe e blame on chicken where because all a riffraff all nwoke ike gubere ga hapu nwanyị ịmakwana ụmụ nwanyị ka ụmụ nwoke n'ụwa hapụ na igugulu ya or just few percent ka ụmụ nwoke jiri wee ka ma chefuo na ịga na prison ụmụ nwoke juru prison ụmụ nwoke anyị jupere na prison ụmụnne ya onye mere ha dị digital short. You understand? So ụmụ nwanyị juru eju nwoke nọ as fine as Chike. Why chicken na iwai cocoa. Iwai cocoa means in Ikwere, money you know they finish. Now waiting Chike be. Is it vibrant? Chike is fucking vibrant. Oh, cuteness. So Chike got chotamu anyone open or chota as a single girl. But hell no, he failed. So no we okay amma. One day opukwale n'issue. Chike need to make a public apology to Frank. 100%. Whether Frank na that woman or Kanalo or Hannah losing, for Chike to clean his own sanity or clean his way, he need to apologize to this man if that actually happened. And let's not normalize immoral things. And then when you draw the mind in normal, I lay with you. Chike is a guy man. Hello, didn't hear any woman na chat. I say, Malice, king of Malice. King of a doggy, a win, this is not what we should use and make phrase. On your national Chike and all them, you deserve Tinubu as a president. Because all of you are hypocrites. Chike why bem nona bedia, hapu dia gamite mukozo. It is abomination, ebem sebiowa. Not just an abomination. Madam man says, be frank. Frank, you don't know what he's facing right now from the consequences of what the wife did with Chike. So let's not normalize things because kai kuwenaro, I fukaro, kai forbid yaro, kai buponaso, because anom that in abu promaso, I'm a mother. No, I raise my children, kahamana that an elodi, imana elurudi, ma oyen one, both of them. They get because this woman na garami ha na umukore mama. So Maya Gano Kita na child that you raised. Maya na things I go about the daughter. Because Maya Gana ko Maya ka. Ego my truth. My mother is alive and still very vibrant. Mom no de akoko, God forbid, I can't even use myself because ochichiri ife nwere mmekọ. Ochichiri ife onwere mmekọ. Biko anọrọ m ebe a ishi na onye amere mma, onye amere njọ. My point iwu biko anyị wu ndị Igbo. Let's not leave our culture. A praise while we are praying for a better thing in our homes. Aina ya yoka chineke mera inka at the same time. Aina kuru ihe oju aka odero kwa mma. What
Asina, what goes around comes around. This man in here, you will eat on your side or your brother. How are you gonna feel about it? Ima no wo asina eburu nyo ozonyo ozo. Eche no wo oshishi kebo until it comes to you. Until if you've never lost your mother, your father, your wife, your husband, or a child, these 5 items, Abi, 5 things, all you lost to be any of them, you will not understand what life says. If you lose any of these things that I mentioned, then it gave me life well understood and man how life goes. Man that na one in Rudy, before you Lord there in sickness and in health, in poverty and in rich, all of those. You know, agabagi a lot. There are so many ways. There are so many things. Moke ga may use ibe use on oge and me kushike. Akagini na chineke nyeregi this first finger, negi index finger, negi nkesi, negi the wedding on and pink finger. Use on honey le ke jinka, jinka. So gi hane she, jihani le wiyewo, ochoki wiyewo, ochoki dunyado. You know, only a woman on your buna home may perform. So below ika gugoya, you know, that is when the experience which Frank, on your buna Frank I won on yesterday. Frank is an elderly person that a lot of us look up to. A lot of men look up to Frank. So anime mero muwoke bere na amahu otu ha shi menye ha because nye ga chupu nwanyi na iro ugo bere ife. And the quick for you, Frank, I'm not know a public figure. Informer, sorry, Informer, he said Chike did well. Don't worry. This thing Chike did, you Informer gave me, I get back. Your parents will see. But my sister have a comment section. So Frank, a public figure. He is. Okay. Because for understand the request and the Onyana Dr. Samantha Tindara, who a limit you can take, okay? You believe Kuruna this page, the premier new page, it goes viral. So what it means is that limit so that when people cannot hold you ransom or when they who bothered about it. Because Kamado already here who you Yakaze viral or non compe oja to wire. So opposite no nya have authentic or they are accountable na yoku. Ihe obula nkuru here. Ape no don prince bra here focus almost security ya na BBC ya na BBC. Okwu no as far as na when he will make it rain. So what am I trying to say and to encourage people? Ebia na social media. Only me get you. Ke are kuya ya don ta bam. But ya ga viral. Gay Biashina, so say one them boot to Lotapa. So in your meaning, when I hear you here with your full chest. So Adian and social media, one them till and pressure, but away the conversation. Tigon Ebig Memuli, a what I go ahead, say what you can defend exactly. Tigon, a shop lambia for no biggie, may who call Balankura, Siki Butu. I what I go and before may who you on HLMH, Mana Yankuru. Emu iwo jim on him sick continue. So sugar destiny. Actually major to sugar destiny. In him trade or marriage some people need cheating na some cheating naga on now was it married woman versus married men. Man or all married women and married men. Always you. Agalam party, Muna dim super party. Who can put this thing for me? Now gift, thank you. But I said then give me eyeglass so Opwanya. Thank you, Chiku Godegi. So, I got going party like this, man. I do. I am Abata. The same person I can pay the more hand channel club. You know, or not chalk or anime hate, maybe your chalk or hog warm. Number one, some people are about deodorants. Number two, some people need sharp apple. So, I'm like maybe hog unless you smell good. No, but do Ibana. More, yes, that's yes. And I'm like, yes. Madana. Muslim work out in John Moke, and then she one day. And then she went here.
Yes. If you know what can you see one Yes. I hug him like this. That side down. That side down, she hug me. The white itself. If you can grab bone, she don't touch. She wa. Me will it and my nose is too sensitive. I smell things easily. So they man he shota baby. I call their hug one. Ota side come in. Even when your mother nature ke then him hug. So waiting now. My body go to touch your own. Starting when. So I go just do like this. As the man they come, I do like this with that. When you know what I can motor, name record. What does this thing mean? Best way they shake you, they do it like this. What does this thing mean? Record. Human being to help you. What do you mean? I want the man is shooting and I'm a memory record. Me will be bado. I know what you mean now. Now I just knock. I call my auntie. I just test my auntie because all of us there for the chair. I go tell my husband now. This man no kuri wine you me no padia o. You no go do record. My auntie when young bara say aga my bad di mo say mo biko to avoid trouble me agbalia. I say me na mo can me again. I'm a disgrace here na public. Nga honey learn on ba home me. I don't care because you step on my toe. My orang me gadua. Kenya my ajiri kwogin. Aga ba korai ngba o me name record the first time ndie ya. Mem record today again. I couldn't take it. In a mem record be your daughter. You know see your wife go do record for hand for. So in any moment you could ways you could get far you na my DM over na mama on my left and right. One only God though. Then plenty. Adi, just like she has said. Kofuka go once. Let me be your second husband. Even me, card, super stock card. Canadian store, card. Now here, make a spend money. My dear, Rapunifa, with this experience, maybe you don't package well, or in way you fan a job. Because all you way fan a job, then go come. And most of them, they come for good girls. They want to break their homes. They are not coming for any good intention. I feel you on all good intention. Your name na AK-47. And when you do that, or just again. Man with the pride. All those your pride, everything, your dignity is gone, just like Frank's wife. Because Frank's wife, as I speak right now, she's gone. She's a loser. She's a stupid woman. She's useless. She's because it go everywhere on social media and it go remain like that. 40 years. Be long myself. If you are no man go marry a moga piaro. Unless my funded British and the US. Because now, if you want to go marry and you go remember and say, Onya Maya Mereha, tendency the daughter the very high. It will not become a pattern. Ijua juju layo for maybe mother game recall papalako dear water in the past. Because as an Guinea, and a janyocha agoka white. I am telling you, and a janyocha agoka white. For this woman to do this thing, probably is in her family. Dear Mpapia line of Fuma, Gachi, again, where nga Shiribano, again, something is leaking. Because ono gena onyo shina no ronaro also go digi got broke also go digi no seafood to chop a demere go here you no go touch am because it is not in your blood. You will never be moved. Okay, people may have said no agwon may have there is no shina lie. Agwon cannot make you thief. Is a lie. That is not true. It is in your blood. It is, and this chicken and this woman that day, just like Omalicha said, that day ka chicken tariao. And when a conversation, that is why you don't give room for all those things. And when a conversation going on, how was your night? And the husband is not there, king of malice. So you see that gap, when you give your wife a gap, me and my wife, that gap is very dangerous. Even as a woman, if you give your husband a gap, it is very dangerous.
I am not saying that na Ghana enwe problem. Nsogbu ga na-abịa, but gị na di gị try kwanụ ka nụ mejie ya. Even before Chieji, all I know measure that day. Uruna Balisef na Pechanoko, Apia Hoko, Nile, Akukoshanka Brabo, Olazo, Apia Hoko, everything don't go back. When I start a new life, right? So, Manabena Yechi Kemere, I am one of these persons that condemn what Chike did. I wouldn't say that now. Never only woke Merega Merega. Somebody has say a useless man, and that them happy. By Enonadi, Mokeman Enonadi, ye shake na aroga kota. One of our sisters say, always useless man, and our sister had them happy. But in here shop was removed, Adam Yahupa the same our sister. Mbahu Ipuroku Chike, na Chike in your man Tofiapa. Then ya say, I need any Chike here, I need the Chike. Can you go see? Because I feel in no time or condemn on one young Omega Koto, or caressy Chike Tofiapa. Yes, is any Chike here? Go see Zena. Like I'm so confused. What does our people want? That question, any Chike here? No. It can be negative, it can be positive. No. All define. All the comment section again. They wouldn't be saying a mad Omega Koto. I'm happy. By somebody is a useless man, and the man is a useless man. All we know job in a what do one you know nati. Then no chicken and don't hear chicken. I was expecting that energy say Tofia but chicken is a bad person. The same person will lose a chicken. Ye bualize yours or condemn ya you any chicken here. I need chicken. Okay, or she any chicken here, she needs chicken. My sister, she just any chicken. I need chicken. I need what we call for cruise or this serious petty. Can I make the analyze what that now? Game what that now? Some people are not struggle to condemn if they choose we have condemn. Can they make selective criticism? And we have about selective criticism. Yes. And the get one everyone they bias, have the lack of mentally bias, and the gente everyone they would that na. One your bula bia, woke obla bia that choge, has always woman. Man, I woke obla destroy, woke obla bia destroy your marriage one yours, has always good man. Gay mona, had they who fair to their truth. Their truth lack fairness. I am Jibwagen and had deserved Tinubu as a president. They all deserve Tinubu. It's not bagging and always good. They all deserve Tinubu. See, all na madu kuge like this, it is okay. See, karma is real. It might not happen today. If only I would do that thing, only I would me. It is no problem. Only why that is who that's a very shameful act. You know, if it's where we're coming from, if they would take you out of the meeting. Oh, Maggie, like my mother that is in charge, WCB, I got you at WCB. So they will deprive you a lot of things that make you happy. And you will go nationwide like she has gone now. It never clean. People don't know the power of social media. They don't reason, they don't even think. They just want to go to the trend. You don't even know the meaning of atrocity that this woman has committed. It's in the Bible. People you don't know what the cost you are putting to yourself, including your children and your unborn ones. You don't know. Because I want to end here. My point is, please, let's forbid it. What Chike did is abomination. Okay? Any man that will have eye on a fellow man's wife, that okay is a problem to another man. A woman is a problem to another woman. We all know that. So please, if you're a man, take care of your wife. Whatever that brings problem, most especially, is financial. But in this matter, I think no way ago, it was just a woman lacking sex at home. I don't know why a married woman should lack sex at home. Give it to her. Then if she cheat outside, let your God judge her and send her to her father's house. It is her shame when you send her back to her father's house. Then others will learn.
And two, if this woman come out from her marriage now, like the man has sent her home, no man should go to this woman. If no man go to her, other women will learn. Me self will learn. Other ones too will learn. But now that she's out, other men might still want to have her for fun. You don't need to have her for fun. Let it be the case for her till the rest of her life. No man should go close to that woman. If men avoid things like this, all some atrocities will end. You know, fine and good, things go change. But when she come out now, other men see they test them. Even though Chike know they're available, I'm available. I see some posts of young guys making video. This post is for married women. If your husband is not handling you well, we are here. Oh, we're in the Chike group. We are here. We're here for you guys. Please contact me. I am strong and vibrant. Can you imagine the nonsense trend? And the same na Tinubu man chege. Tinubu ga chege ga na eba here na Nigeria na powerful forget. Nothing concern sugar destiny. First way God don't bless her. I know great friend. Thank you so much. How many times I go to mood? Come to my charges. Okay, chicken marriage. How many times girls say the same go? Those girls say the same go. Hana, how only you condemn or chicken has to pick me. But how lose a chick? How lose a chicken? Has a chicken if you cheat on me with divorce. Augustina, some women are biased. They are, in fact, bias is their surname. Some girls say the same go. Some girls say the same go. One you know that this is chicken minute at the home. How say they will pick me. But how lose a chicken will lose their husband. Chicken, how about chicken? If you cheat, I will divorce. Can you go sleep? If it's a cocoa manage to marriage. For example, I will be a woman. I will be a woman. Then I don't believe. Only condemn no chicken, no one pick me. Then no matter lose a chicken, say chicken cheat, may divorce. Okay, you go sleep. Now you understand that the way I need Chichi as single is different from the way I say Chichi as married. That is why some things to relate from your spouse. He is single. The man make it to relate to married. 3 minutes come. 10 seconds come kuku. Biki you work no na here na chomani Science na anya. E wuru nwoke we ezigbote mmadụ because e nwekwara ụmụ nwoke dị bad. E nwere narcissistic men akọ ihe a na-akpọ ya. But ihe m na-ekwu okwu ụmụ nwoke dị original we ezigbo mmadụ because e nwekwara good men, nwekwa good women. Mana ndị na-ekwu okwu awụ good men. E wuru nwoke wu a very very good man. A very good man wụ na dị good azụ nne na nna gị zụziri gị ọfụma, mma gị zụziri gị ọfụma, mma gị zụziri gị ọfụma. Ewe good background. Advice m na-enye gị wụ ị na-achọ nwaanyị na social media saa anya mmiri my brother. Ị na-asa ha anya mmiri ị nwere 70-80% chances na onye ị ga-ebute wu bag of red flag. Eziokwu m na-agba gị because ọwụ naanị na-agba mindset ha people anaghị ekwuzi eziokwu. Ha na struggle ikwu the truth. Ha na struggle ịlụ okwu leba ya anya mara ka ewe eziokwu. Ewuru nwoke wee ezigbote mmadụ ọwụkwa nwoke wee ajọ mmadụ. Enwezighị ihe a na-ere ezizi na this generation many people. Ọwụ na ha nwere bad character with the problem. Ihe a na-ere ezizi wụ ndị dị bias and ọ dị na nwoke ọ dị na nwaanyị. Somebody kwuru okwu ga-ehu onye si na Chike ihe Chike mere adịghị mma ga-esi na onye ahụ pick me. Mana asịzie gị lụọ Chike ịlụzie Chike ga-esi Chike ye cheatie gị divorce. Who is deceiving who, my sister? Betakwa ịlụrụ Chike ihe ahụ Chike mgbe ị dị single ga-esi onye ihe Chike mere dị mma na onye condemn onye ahụ pick me. Gị lụzie dị Chike then gị nyezie Chike condition ya cheatizie with ya gị divorce. Who is deceived? What do you guys want? Ịhụnanya gị hụ na 70% nwoke ọbụla wee ezigbo mmadụ na-achọ nwaanyị na o nwere chances ịlụ a bad wife than ịlụ a good wife and all vice versa. Nwaanyị ọbụla wee very good woman ya na-alụ di o nwere 70% ịlụta a bad man than a good man. So what am I telling our people? Ị na-achọ partner ndị ma na iwe ezigbo mmadụ ị na-achọ settle down. Ịlụ di na-atọ gị ụtọ, ịlụ nwaanyị na-atọ gị ụtọ. Look
beyond social media. Sanya mini chonwa zonazo. Wona before ye de ihe na comment. Ya pakishi onu. Before ye ekwu ya pakishi onu. Omume ya agwa ya na match. Agwa ya na omume ya the uniform. Ọ na match. If not, lepe divorce. One normally chagani ruku. Ihe nnachi kọwara is that some of us can be single and you date a married man. Akoya? But so many of us like this now that we're now married, we are saying you cannot cheat on us. You cannot cheat on us. But when we were single, we opened our eyes and dated these married men. So that is how I can describe the person on a comment section. You understand? So what you are giving out, you can't take it. That's what it is. As is a normal human, as in all normal human desire or the way the man say behave. So I can't say that the whole the enjoy because now she's single, or more any marriage experience, or more the devotion, or more the things Madonna invest inside marriage. So she does a out of go now. By the time on no day now, game will change. You make any threatening the man. If you cheat on me, I do this. If you do that, I'll do this. So on to Uche yesterday now, corner eku. And I don't think when headache can pick me. The thing was enabled this comment section all day. When you are saying something that is favoring either a man or a woman, people think that you are saying it can be a good person. So they can just come and be saying, you will pick me. What are you picking me for? I had to go and pick up. I don't need anybody to pick me now. So I will say what I want to say. So many of my friends are on this live. Immediately half for Omali channel na one live. So I'm very blunt. Because it didn't know become Gekuya. So even if the bad or the bad, if the good or the good, you understand? So if I come pick me by who? Or Chukumerije pick Konye. The highest agent of destroyers in a marriage ever had you Facebook on this app or TikTok. Yeah, this TikTok. Emana mmadụ digidere bayasị diruo bayasị wụdatụna nwaanyị Frank Gbaniro ya wụrụ that woman ịma ihe a ga-ekwu Frank is paying his nemesis ya wụ ihe nwunye eji Gbaniro the person jump eblem nwaanyị Frank jump eblem Chike onye ọ ga-eblem ziwo Frank ga-ewu the biggest hypocrite enwere wụ some of our brothers and sisters nọ na TikTok. Frank nọrọ n'onwe ya enweghị ihe ọjọọ mere nwaanyị ya agagba n'iro eblem hụ Chike eblem hụ ngwa n'ebe eblem hụ the woman blem ọnụ Chike ngwa n'ebe eblem hụ Chike blem ọnụ the woman ịma ihe ọzọ some people blem ga wụzi Frank n'onwe ya wụzi a gentleman ga-ewuzie na some people na-achọ ebe ha ga-shift to their blame nwanne ke ihe generation na-achọrọ ọmarịcha Chukwumerije, let's don't forget that Frank is not also innocent. All these things are in a good sense. I ain't blame the woman because of the way our culture is. Nwoke gba n'ezi or a normal thing. Unu bụ nkịta. Akwaya? Mana nwaanyị gbazia n'ezi or is a big deal. Imagine nije blame ụmụ nwaanyị na-asị na ha chọ Chike nkefa. Ka ngwazia gị eziokwu. It's like, my husband is cheating on me, but I can't cheat on him. Why you be my cheat on your own husband, they cheat on him? Oh, with this type of happiness now, the woman help me to revenge my own anger. That is where some of the women are coming from. They're not coming from the fact that they are supporting the woman now easy. They are coming from the fact of hatred. Odoku this thing. Somebody said it that only women need to go bitter. They are coming from the fact that I can't do it, but this woman that did it, I give her hand. She is too much. You can a comment section. 90% of women are supporting what that woman did to Frank.
That is in a 90% of women support. Go to comment section now. Go to comment section now. Go to comment section. And even though okay, if you turn online, they can defend anything. They will finish you. Because it's not that those women are cheating. So many of them are happy that this all the car working in men 99/100. This is 1/100. So this 1/100 OCK like Ogba Julio as in it's too much. This is happiness. This is all called go. But the go is now looking like 100/100. Because the woman did it with her full chest. When the one in their name, now see, there's nothing anybody can do to me. So it's like the woman came to fight for married women. Their husbands are cheating on. Don't look at the women. Don't look at all the women to be Nahana Bani. They know. Okay. Sugar, Omanita, thank you. Sugar, Godi. Omanita, just let it out over. Dr. Sam, let me hear from you, please. Welcome, Mr. George. Think and Tindar and the Mr. Anya. Dr. Sam, let me hear from you. I keep willing to wait for a long time. One negative. Opinion within Madu. The matter where to support and where to be against, because anama epuka authorandi madu anakwana me epuka authorandi comment section ihe m na-ekwu ihe wu because video ụmụ nwere ike ihe tomorrow ka ha dị proud of their father and their grandfather ihe ọwụla ọwụ anakwana m atụ ụjọ gị post video m online gị nwa maka ahụ na ihe otu ọ dị m n'obi ka m na-ekwu ya. 2 wona ihe gbasara Chike and Frank a onwe onye m na-asọpọtụ but o nwere ndị m na-eblem ka anyị gwa nwaanyị eziokwu hapụkwa no matter otu nwaanyị a ji dị proud na-apụta n'ihe akwụkwọ ekwu okwu. That woman is going through a lot. We need to pray for her. She's going ordinary easy. So in a way, some psychological effects on a way too. That woman is going through a lot. That woman is not sound now. She's really suffering. Ordinary easy this time around. Because most times, ordinary pota onye nwunye onye ọbụla nwere onye wakpọ ya okwu mụta m dị ugbo enwere m onye wakpọ m na fon si m na ya ka ihe mere ahụ ebido ma m jijiji ma ndị chọọchị ma ndị enyi ma ndị friends ma nke ebe that woman is going to happen. In fact ugbu a ka ekwesịrị ịdị very close to that woman because o nwere ike igbu onwe ya ọ dịra ya izi ugbu a. That is first. Second one, even Chike mere ọ dịra Chike izi ka anyị gwa nwaanyị eziokwu ọ dịra Chike izi because egwu Chike na-akụ ndị laikiri egwu Chike onye ọjọọ laikiri egwu Chike onye ọma laikiri ya. That is one. 2 nọ na ya nwere most people na-akpọ Chike events wu ndị dị responsible. So you mean the one? So in a very dark man who is also on a gacha show. I'm not Chike Bashidi can all the popular like this. It's no we just a normal individual. I'm not Chike a well-known person. That na a man very dark man or exaggerate. But according to him, also which I show on a gacha 30 million, 20 million, 40 million. What I go and the animal on this and the Frank no way. I'm not Frank or what in a Frank the popular Frank is on one of the influential celebrities in Nigeria. But yeah, we're on the new generation Amachanya, but also now one of the OGs in the entertainment industry. Always you. So and but here Chike when or when a business or we can damage reputation here going forward. Yes, but listen, here Chike Masirike the entertainment industry. Frank Basikwalike, one thing on Frank wana mgbe Frank wiri oge ya agala but Obasirike ugbu a Obasirike onye na respect then
the second thing nọ na-ewe na ihe a ga-eme Chike affect. Ka m nye gị one example. Mgbe m lụrụ nwaanyị, o nwere one gospel artist m kpọrọ ka ọ kwara m egwu mgbe m mere traditional marriage. Just ka m kpọta aha ya, o nweghị ihe, is a popular, the news in everywhere. Mgbe m lụrụ nwaanyị, akpọrọ m Dr. Paul Nwokocha ka ọ kwara m egwu mgbe m lụrụ nwaanyị. Merite, mgbe ọ divorce nwaanyị. Paul Nwokocha onye Abia Steeti. Paul Nwokocha kwara m egwu na my traditional marriage. Merite, mgbe Paul Nwokocha divorce nwaanyị ya, ịhụ bas, ịhụ kọz m nwetara ndị enyi m mma mgbe Paul bịara traditional marriage m. Ịhụ kọl, ịhụ bas m nwetara. In fact, m nọzi na-edifend ihe m na-ama. Now, because otu m dị ugbu a, agaghị m akpọ Chike again. M chọrọ ime marriage anniversary, agaghị m akpọ Chike. 2, onye ọbụla na-eme wedding, ị gaghị eme wedding ugbu a, di ga-asị gị, ọ nwaanyị ga-asị gị na ya na o nwere onye a chọrọ ka ọ sọ ịsọpraịz gị na wedding gị, ya wuru Chike, ị gaghị akpọ ya. Onye MC ga-egbu gị because once Chike pụtara kụwa ihe ọ na-akụ, ndị mmadụ see, is affecting all of them. Chike, ndị na-akpọ Chike wu ndị na-efolo Chike, most of them they responsible. And as it stands now, onye ga-defend ya. Business brand ya is suffering now. Hapụkwa ihe a na-eme na social media. Hapụkwa ihe a. See, men ime ihe ha na-eme ha na-apụta na comment section na-ekwu ihe ha na-ekwu. Ihe bụ ọwụhụ ụmụ okoko na-epigharị na-echese cloud. Men nwa ihe a na-eme weta ihe o mere na ha chịrị ịkpọ ya na ifi nwaanyị ha kwute ya sị dadi achọkwara m ịkpọ Chike, nwaanyị ahụ in trouble, they will interrogate. Ihe m na-agwa gị ọwụhụ ụmụ okoko ndị a na-ejighị ego, ana m ekwu okwu ndị na-aga akpọli ya. Ụmụ ihe ndị a na-eme ebe a na-epromotu, they don't promote. A sị gị na o nwere ndị nwere decision to make. O nwere ndị, in fact, o nwere deals on ground to get breaking because of this news. Because mụnwa otam dị ugbu a, m na-like ihe m na-aga emeli, ihe m na-aga like mmadụ mee m, aga ama support ya no matter onye mere ya. Chike's brand is going to suffer now because o nwere gịnị mere ụmụ okoko ndị na-ekwu he's a picnic, he's our best, he's this, but ele top influential figures enwere n'ala Igbo anyị, at least amago m 3 people tire ihe ọnụ sị na ihe a this guy mere na this guy fọkụrụ up full time, but ka ihe o ji wụrụ ụmụ okoko ka edifend ihe ọjọọ, mana ndị gbachiri ike ma ihe a na-akọ ha nwahụ ihe ọjọọ, ha anaghị ede bias, ha sị na onye afọkụrụ up and ha withdraw their support, withdraw their love. Mana ọwụ ụmụ okoko ndị na-efolo trend, they don't look beyond chọpụta the reality, kwuo eziokwu. Ọwụ ndị na-asị he's our best, he's our spec, but men ma ihe a na-akụ control get the space, bịa ha sị na onye afọkụrụ up, ka o gosiri na ọwụ mindset difference. In the business of modest celebrity, character matters a lot. In the business of this industry, entertainment, character matters. Character can keep you or keep you. It can keep you or mind you. Because see, only one man money na-ekwu. Only one man money kwuru. Ọ gbasiri ike ihe gbasara entertainment n'ala Igbo. Mana ya kwuru okwu gbasara Chike. Ya sị m na Chike abanyego. N'ihe a mere ya ugbu a, yi ghọta onwe ya na ọ ga-aghọ onwe ya aghọ before ọ ghọta onwe ya. Because ọ bụrụ na Chike nwe onye na-akụ egwu rara gbuo ota ime o nwere ndị ị na-ege egwu ha, ihe ọbụla pụtara ha n'ọnụ ị ga-ajọ ọchị ha. But this guy wụ onye before ya ede egwu, ọ na-aha egwu ya ha. Ọ na-aha egwu, in fact Chike mmadụ chọrọ inwe good moment in his home, anywhere, in a wedding, anything. Egwu Chike the reasonable. And anụrụ na Chike ya bụrụ na enweziga ihe a mere in the next 4 years Chike ga-dominate, because anụrụ na top men mewe ihe na Nigeria,
a na-akpọ Chike ka abịa kụọ egwu. Chike so na one of the people a na-asị ka akpọwa eziokwu. Egwu Chike na-akụ egwu love. Onwe onye na-adị onye ọbụla like love. My big man, no, my poor man. Akwenga, a poor man for you, but a worker do what hell. Anakuya no mot. Onye na like love. In Chicken akuwe love. So it may introduce hate into the system. Is affecting him currently. Only may affect. I happy here them in social media. Only a man that has decision to make. Ndiga call see no. See, Chike, egwu Chike na-akụ, Chike ga-aga dị na bar kụọ egwu, Chike ga-aga dị na club kụọ egwu, Chike ga-aga dị na church kụọ egwu, because egwu ọ na-akụ onwe ndị o megidere. But as it stands now, only men that has decisions that will withdraw from that will withdraw. Gịnị mere ka m jụọ gị last question? Gịnị mere ndị a na-asọpọt some ụmụ nwaanyị ndị sọpọtụ ga Chike na-afụli ọnụ na-ede Chike is my best. Ị ma na iruo n'ụlọ di ha na-enwuru ha otu a tige ha na waterproof ha akpa ahụ dị ume ọnụ ha ebe ha nwere power na social media ha were nwoke ha ebe nwoke na-akpọcha ụmụ nwaanyị ibe ha picnic but abata na their matrimonial home ha enwe even ha anaghị azọgbuli ndanda di ha pụpụ asọ ha arachasịa ya beta abịa na social media ha enwe power ha ga-ewuru ụmụ nwoke ma ndị ka di ha nwee level ma ndị di ha ka nwee level once iwu nwoke ikwuo ihe wụ na ọ gaghị to their idea ha ga-ewere gị bechasịa gị kwa ụkwa mana ha rute n'ụlọ di ha bụpụ asụ ha arachasịa ya ụtọ ka ihe o gosiri nwanne ọ bụrụ ihe our sister kwuru here ọ dị very very important mkpụrụ nwoke m na-achọ ịlụ gị gị bịa na comment section comment ya I need Chike, I want Chike, what Chike did is good. Merite, marriage man aga ahụ etipiala because listen, ihe o si tipia wona most of them na-abịa ebe a ga-ekwu isi ihe ha na-ekwuli ihe ha ga-ekwuli ha ga-agbali ya di ha. Comment section is free. Onye apụta na kamera bịa ekwu ihe a ka e rekọdụ ya post onye live. Comment section is free. Onye pụta ebe a bịa ekwuo na see I am not supporting anybody. I'm blaming some people. Ndị m na-blame wụ Chike and nwanyị Frank. Merite, hapụ ihe na-eme na comment. But the woman biri ya ọhụụ. Sorry, the man biri ya ọhụụ. Ke ihe mere na o ji gaa di a with culture niile anyị nwere ya aba di a once. Easy wetatatu aka nwanne orubeta ọnụ gị. Ke ihe o ji gaa di a once. Gaa second, gaa third, gaa fourth. To the extent the nwaanyị asị ya nna aka bịa ka eri ha for the last time. This guy dị sure na o jighị ọgwụ mee nwaanyị a. Ka ihe o mere nwaanyị asị ya nwanna biko ihe i mere m atọ mgbuole m bịanụ ka i mee last time again. Eziokwu nọ na ya wụ na ịma a gwara ndị Chike na-akụ egwu love and ihe mmadụ na-eme ihe mmadụ na-akụ ka ọ na-eme ịhụ na egwu mmadụ na-akụ ka ọ na-agba it might be na so it might be that this guy has practicalized ihe ọ na-akụ n'egwu ịma asị ebe onye bi ka ọ na-awachi Chike bi na love adịka ọ wachiela love a wachima ya ọfụma ịma m na-ekwu ihe a most of the times m na-agwa ụmụ nwaanyị m na-agwa ụmụ nwoke be that rough person for your husband or be that rough person for your wife. Brother tasawo to your wife, brother tasawo to your husband. Ihe ọbụla ị ga-awụ to make sure na marriage gị wọkụrụ mee ya. Ọ ga-awụ na Chike ewerela egwu ọkụrụ be like say you go dey tender yeah were aka na-ese map na ahụ the woman and Frank emebe ya before. Frank wuo odogwu ebe nkwụ ka nkwụ aga m emeli ya ịchọrọ ka ihe chọrọ ka m mee ka ebe I can do it. I can't. I'm a man. My brother, see, ịhụ na nwaanyị ọbụla eji hard ma nwaanyị ọbụla eji hard voice, hard character, principles ma softness na-trick that woman. Nwaanyị ọbụla eji hard, you can't do this. Who are you? If you do it, I kill you. Softness
na trick that woman. One all let one softness, maho, hardness, principle, structure, leadership, ne tricks that woman. See, so as a man, he gave me adila predictable. Ekwela ka amara gị na ihe onye awo onye wu dị flexible. Mgbe na ọtụ na anya ya ghọọ Chike. Mgbe o mere gị expect ịghọ Chike ghọọ Frank. What see from the character of what we are seeing from history, I've taken time to make some inquiries. Gbasara ihe gbasara Chike and Frank and nwunye ya. Ahụrụ m na even Frank adị perfect. Frank nwere ebe o mere mistake. Frank nwere ebe o mere mistake. Wụkwana ihe mere ụmụ nwanyị anyị si ekwu okwu Chike nke ọma na comment section. Frank nwere ebe o mere mistake. I condemn that. Ọ bụrụ na o nwere mgbe iti itiri, see, the sincere truth hụ na eziokwu dị na ya hụ na otu anyị si efili mgbe anyị chitiri wotu ụmụ nwoke jefili ma nwaanyị chitie. Eziokwu dị na ya hụ na most ụmụ nwaanyị ihe enweghị ọnụ, onwe onye ga-ekwuru ha. Our country, Nigeria, can't even support them. So ha nweta opportunity ị support onye mere ihe ha na-aga emeli, ha na hell is the person. This is just a sincere truth. Onye nwere obi meli ihe ha na-aga emeli, ha na hell is the person. Now ka anyị kwuo eziokwu. Frank, ọ bụrụ na o nwere mgbe ị ga-anọ gị ga na hotel lodge for 3 weeks, hapụ nwaanyị gị n'ụlọ 2 months 3 months, no matter ihe ọ bụla ị lọchiri gị hapụ nwaanyị gị, my brother, in a creating space, nature abhors vacuum. Ihe ọ bụla ị hapụrụ taa bịa ti na ya in the next nearest weeks or years, another thing ma ọ wụ air ya ga-awụ grass, ọ ga-awụ ahịhịa, ihe o nwere si ihe ga-anọchi ebe ahụ. That is one. Number 2, wụna ekwula m ebe a nwaanyị ọbụla eji agwa ọjọọ, ike, strong face, strong character ma my brother, my sister, ihe na-trick that woman is softness. And ị na-elekwa ya anya ka anyị kwuo eziokwu, Chike ga-adịkwa soft. Chike ga-adịkwa soft. Ọ ga-awụ na Chike awachiela egwu ọ na-akụ n'ahụ this woman. Now, ihe Chike mere ọ dị mma na anyị ga-apụta n'ala Igbo guzoro ọtọ na-eyighị akwa ọbụla condemn mụọ na ịtụ nwaanyị nọ na di wụ ihe ọjọọ. It should be a no for nwoke ọbụla, because the eziokwu nọ na ewu na nwoke ọbụla na-atụ nwaanyị nọ na di chọrọ ịpụpụta ya out of marriage, and ọ pụpụta gị out of marriage ya hapụ gị. Relationship marriage nwoke na nwaanyị ka ụtọ ma ị nọ na nke di gị, because ị ga-ebili ya, ị ga-edistọp ya, onweghị ihe ọbụla, onweghị otu o si gbasa ya. Ọkụcha gị kụọ gị 3 hours gị laa na nke di gị. But see, ị hụ na nwaanyị ọbụla ka nọ na di, nwaanyị ọbụla ka nọ na di nwere agwa ọma, ọ wee angel to that side guy na-achọ ịta ya. Chere lekwu na nwaanyị ọbụla nọ na di wee nje to that side dude ahụ na-achụ ya. The moment nwaanyị ahụ pụtakwa na dis no the guy taa ya ofu taa ya abụọ, mechara nke ntụ na enjoy ya, dọmpụọ ya n'akụkụ ga lụọ single girl. Nwoke ahụ ọ kụọ gị nke mbụ, kụọ gị nke abụọ, kụọ gị nke atọ, ọ bụ mgbe ị ga-ama na ọ wụzi mgbe ọbụla ị chọrọ ya ka ọ ga-adị available. That is 1. 2 nọ na ya bụ na ọ ga-achọ ka ị bịa bụrụzie responsibility ya. Nwoke na-alaiki ihe ọ na-ezu ezu. Onwe nwoke na-adị obsessed with ihe o nwere. Once ihe a wuru nke gị, ị dịzikwa obsessed with it. So ọ na-alaiki ya mgbe ahụ ọ na-ezu ya ezu. And ọ bụrụ gị kọpụta gị na marriage ahụ, my brother, ihe aka dị n'elu ịta gị agha, ị ga-ebe paa. Ọnwụ mmadụ ga-agwa gị. Because onwe nwoke ga-achọ iburu gị. See, eziokwu dị na ewe na ụmụ nwoke, ihe ya na-ekwu, your husband, he doesn't know what he lost, this and that. Ụmụ nwoke are very, very intelligent about past. Ihe ị mere na mbụ, ihe ị mere chọpụtara gị, ihe ị mere ihe a past,
I'm interested about it. That is why give up needed tell a married woman. My brother needed tell a married man. My brother, other day possible. Only limit need to see break and before get better marriage. Only limit. There are certain things need to see me before get better marriage as a woman. Even needed tell a married woman. Merite, ni me na threesome. Ogola. We have not get back him. Aga mmadụ atọ na-alụbeghị ọgwụmụ a na-enwe m ọzọ onwe otu m dị adị ọgwụmụ a ga-aga imeri ana m aba n'agha ga-emeri m na-agwa onwe m eziokwu ana m aba n'agha ga-emeri m emeri m na-agwa gị m na-ekwu ya n'uwe agha ọbụla a ga-emeri m na-adị mbụ n'isi mbụ pull out kweta na a ga-emeri m n'agha abụọ m alfa and omega ndị tekela agha ga-emeri m ma confess ya n'isi mbụ. So, if I know about I'm in a threesome before you got to do it. I got mad at one boogie. Get the band of Pota, now get in common, mad at a big Casado Mangamora, or one more, a single person. When a single bone, no we hear, or where boss, or when you have Nango, or we have the tendency, and I'm alcohol, and I'm a can say, or woman, I give you a now, because the age of putting a Agumado, only an adaptability. Medite, if you one block today, Yaragaho, Boyet Yaragaho, the third day, Oto Siragaho na the first and second day, or what talk is Siragaho, your body may not adapt to that level of stress. And all do all what to the Nina, oh no, one I'm Mayaga, wagon, I be drinking on my with one bottle. But to Bua, only burger is in one bottle, or Gabatasina, or you be Yadaking with me. Because I hope I got at that level. On a dem Makai go one is you. Or Wurona, if a married man, give a date a single lady. Ye quit date, Yegi. Merite man a poverty and all, not a date to another. Or the Makai go one is you. He date a single lady as a married man. No matter how good or the a poverty and all logging, or Gabanero. He get win in that battle. What goes around comes around. So you know what I name? Now on the side of Frank, I condemn Monam Frank. I condemn Monam Chike. Chike is going to lose a lot of brand deals. In fact, may affect generally even public appearance or easy. Put up publicly. Ebedika Igbo na Nigeria oga adị easy o nwere ike na-apụtakwa but oga adị easy makwara na ewere gị kwụọ mmadụ ụgwọ ọrụ a ga-ejikwa onye ọzọ kwụọ ụgwọ ọrụ ihe ihe Chike mere ugbu a Chike startịala ọ bụrụ na ọ dịghị na generation Chike startịala something ga-continue na that generation o nwere ihe mmadụ kwuru check the history of that woman check the family icheke the family ị ga-ahụ na